Akwụkwọ Joshua, isi nke mbụ. O ruo, mgbe ọnwụ Mosis bụ ohu Jehova gasịrị, na Jehova gwara Joshua nwa Nọn, bụ onye na-ejere Mosis ozi okwu, sị, Mosis bụ ohu m anwụrụwo, ma ugbu a, bilie, gabiga Jọdan nke a, gị onwe gị na ndị nke a niile, ruo ala ahụ nke mụ onwe m na-enye ha, bụ ụmụ Izrel. Ebe ọ bụla nke ọbụ ụkwụ unu ga-azọkwasị, unu ka m nyeworo ya, dị ka m gwara Mosis okwu. Site n'ọzara na Lebanọn nke a wee ruo osimiri ukwu ahụ, bụ osimiri Yufretis, ala niile nke ndị Het, wee ruo oke osimiri chere ihu n'ọdịda anyanwụ, ka oke ala unu ga-adị. Ọ dịghị nwoke ọ bụla ga-eguzo onwe ya n'ihu gị ụbọchị niile nke ndụ gị. Dị ka m nọnyeere Mosis, otu a ka m ga-anọnyere gị. M gaghị agha gị aka, m gaghị ahapụkwa gị. Ị dị ike, nweekwa ume, n'ihi na gị onwe gị ga-eme ka ndị nke a keta ala ahụ nke m ṅụụrụ nna ha iyi inye ha. Naanị dị ike, nweekwa ume nke ukwuu, ilezi anya ime dịka iwu ahụ niile si dị, nke Mosis bụ ohu m nyere gị n'iwu. Ewezugala onwe gị na ya n'aka nri ma ọ bụ n'aka ekpe, ka i wee nwee uche n'ebe ọ bụla ị na-eje. Akwụkwọ iwu a agaghị apụ n'ọnụ gị, kama ị ga-atụgharị uche n'ime ya ehihie na abalị, ka i wee lezie anya ime dị ka ihe niile si dị nke e deworo n'ime ya. N'ihi na mgbe ahụ ị ga-eme ka ije gị gaa nke ọma, mgbe ahụ ị ga-enwekwa uche. Enyeghị m gị iwu? Dị ike, nweekwa ume. Amala jijiji, atụkwala ụjọ, n'ihi na Jehova bụ Chineke gị nọnyeere gị n'ebe ọ bụla ị na-eje. Joshua wee nye ndị ọchịagha ndị Izrel iwu, sị, Gabiganụ n'etiti ọmụma ụlọikwuu. Nye ndị Izrel iwu, sị, Dozierenụ onwe unu ihe unu ga-eri n'ụzọ, n'ihi na ọ fọdụrụ ụbọchị atọ unu ewee gabiga Jọdan nke a, ịba n'ime inweta ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye unu inweta ya. Joshua gwakwara ndị Ruben na ndị Gad na nkera ebo Manase okwu, sị, Chetanụ okwu ahụ nke Mosis bụ ohu Jehova nyere unu n'iwu, sị, Jehova bụ Chineke unu na-eme ka unu zuru ike, ọ ga-enyekwa unu ala nke a. Ndị inyom unu na ụmụntakịrị unu na anụ ụlọ unu ga-anọdụ n'ala ahụ nke Mosis nyere unu n'ofe Jọdan. Ma unu onwe unu ga-agabiga n'ihu ụmụnne unu, chịrị ihe ekike agha, ndị dike niile bụ dimkpa, unu ga-enyekwara ha aka, ruo mgbe Jehova ga-eme ka ụmụnne unu zuru ike, dị ka o meworo unu, ka ha nweta, ọbụna ha onwe ha, ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye ha. Unu wee laghachi n'ala nke ihe nnweta unu wee nweta ya, bụ nke Mosis bụ ohu Jehova nyere unu n'ofe Jọdan n'ụzọ ọwụwa anyanwụ. Ha wee zaa Joshua, sị, Ihe niile nke i nyeworo anyị n'iwu, anyị ga-eme ya. Ebe ọ bụla ị ga-eziga anyị, anyị ga-eje ya. Dị ka ihe niile si dị nke anyị gere Mosis ntị n'ime ya, otu a ka anyị ga-ege gị ntị. Naanị Jehova bụ Chineke gị nọnyere gị dị ka ọ nọnyeere Mosis. Onye ọ bụla nke ga-anupụ isi n'okwu ọnụ gị, nke na-anụghịkwa okwu gị niile n'ihe niile nke ị na-enye ya n'iwu, a ga-eme ka ọ nwụọ. Naanị dị ike, nweekwa ume. Akwụkwọ Joshua isi nke abụọ. Joshua nwa Nọn wee si na Shitim zipụ ndị ikom abụọ na nzuzo, bụ ndị nledo, sị, Jeenụ, lee ala ahụ na Jeriko. Ha wee jee, baa n'ụlọ otu nwaanyị na-akwa iko aha ya bụ Rehab. Ha wee dina n'ebe ahụ. E wee gwa eze Jeriko okwu, sị, Lee, ndị ikom batara n'ebe a n'abalị sitere n'ụmụ Izrel ilepụta ala anyị. Eze Jeriko wee zigara Rehab ozi, sị, Mee ka ha pụta, bụ ndị ikom ahụ ndị bịakwutere gị, ndị bara n'ụlọ gị, n'ihi na ọ bụ ilepụta ala nke a niile ka ha bịaworo. Nwaanyị ahụ wee kuru ndị ikom abụọ ahụ, zobe ha, o wee sị, Ọ bụ otu a, ndị ikom ahụ bịakwutere m, ma amaghị m ebe ha si bịa. O ruo, mgbe a gaje imechi ọnụ ụzọ ama n'ọchịchịrị, na ndị ikom ahụ pụrụ, amaghị m ebe ndị ikom ahụ jere. Chọọnụ ha ngwa ngwa, n'ihi na unu ga-eru ha ahụ. Ma ya onwe ya mere ka ha rịgo n'elu ụlọ, o wee zobe ha n'okporo flax nke e doro n'ụsọ nye ya n'elu ụlọ. Ndị ikom ahụ wee na-achụ ha n'ụzọ Jọdan ruo ngabiga mmiri. Ha wee mechie ọnụ ụzọ ama mgbe ndị na-achụ ha n'azụ pụsịrị. Ma tutu ha onwe ha edina ala, nwaanyị ahụ wee rịgokwuru ha n'elu ụlọ. Ọ sị ndị ikom ahụ, Amawo m na Jehova enyewo unu ala nke a, amawokwa m na oke ụjọ adakwasịwo anyị, amawokwa m na ndị niile na-ebi n'ala nke a agbazewo n'ihu unu. N'ihi na anyị anụwo otu Jehova mere ka mmiri Oke Osimiri Uhie takọrọ n'ihu unu mgbe unu siri na Ijipt pụta, na ihe unu mere eze abụọ nke ndị Amọraịt ndị bi n'ofe Jọdan, bụ Saịhọn na Ọg, ndị unu wezugara ka e bibie ha. Ma mgbe anyị nụrụ ya, obi anyị wee lọọ anyị mmiri, ọ dịghịkwa mmụọ guzoro ọzọ n'ime nwoke ọ bụla n'ihi unu, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ Chineke n'eluigwe dị n'elu, na n'elu ụwa dị n'okpuru. Ma ugbu a, biko, werenụ Jehova ṅụọrọ m iyi, n'ihi na emere m unu ebere, na unu, ọbụla unu onwe unu, ga-emere ụlọ nna m ebere, nyekwa m ihe ịrịba ama eziokwu, na unu ga-emekwa ka nna m na nne m na ụmụnne m ndị inyom na ihe niile ha nwere dị ndụ, na unu ga-anapụtakwa ndụ anyị n'ọnwụ. Ndị ikom ahụ wee sị ya, Ndụ anyị lara ndụ unu ka anyị wee nwụọ, ma ọ bụrụ na unu egosighị okwu anyị nke a. Ọ ga-erukwa, mgbe Jehova ga-enye anyị ala nke a, na anyị ga-emere gị ebere n'eziokwu. O wee were ụdọ weda ha site na windo, n'ihi na ụlọ ya dị na mgbidi obodo, ọ bụkwa n'elu mgbidi ka o biri. O wee sị ha, Jeenụ n'ugwu, ka ndị na-achụ unu wee ghara izute unu. Zookwanụ onwe unu n'ebe ahụ ụbọchị atọ, ruo mgbe ndị na-achụ unu ga-alaghachi. E mesịkwa, unu ga-eje ije unu. Ndị ikom ahụ wee sị ya, Anyị onwe anyị ga-abụ ndị ikpe na-amaghị n'iyi gị a nke i meworo ka anyị ṅụọ. Lee, mgbe anyị onwe anyị gaje ịbata n'ala nke a, ị ga-ekegide eriri ogho uhie a n'ime windo nke i ji weda anyị. Nna gị na nne gị na ụmụnne gị na ụlọ nna gị niile ka ị ga-achịkọtakwara onwe gị n'ụlọ a. Ọ ga-erukwa Na onye ọ bụla nke ga-esi n'ọnụ ụzọ ụlọ gị pụọ n'ezi, ọbara ya ga-adakwasị n'isi ya, anyị onwe anyị ga-abụkwa ndị ikpe na-amaghị. Ma onye ọ bụla gị na ya ga-anọ n'ụlọ, ọbara ya ga-adịkwasị n'isi anyị ma ọ bụrụ na aka ọ bụla adịkwasị ya. Ma ọ bụrụ na i gosi okwu anyị nke a, anyị ga-abụkwa ndị ikpe na-amaghị n'iyi gị nke i meworo ka anyị ṅụọ. O wee sị, Dị ka okwu unu niile si dị, otu a ka ọ ga-adị. O wee zilaga ha, ha wee jee, o wee kegide eriri uhie ahụ n'ime windo. Ha wee jee, bịaruo ugwu ahụ, nọdụ n'ebe ahụ ụbọchị atọ, ruo mgbe ndị na-achụ ha laghachiri. Ndị na-achụ ha wee chọọ ha n'ụzọ ahụ niile, ma ha achọtaghị ha. Ndị ikom abụọ ahụ wee laghachi, si n'ugwu ahụ rịda, wee gabiga, bịakwute Joshua nwa Nun. Ha wee kọọrọ ya ihe niile nke dakwasịrị ha. Ha wee sị Joshua, N'ezie, Jehova enyewo ala ahụ niile n'aka anyị. Ọzọkwa, ndị niile ndị bi n'ala ahụ na-agbazepụ n'ihu anyị. Akwụkwọ nke Joshua isi nke atọ. Joshua wee bilie n'isi ụtụtụ, ha wee si na Shitim bilie ije, wee bịaruo Jọdan, ya onwe ya na ụmụ Izrel niile, ha wee nọọ ọnọdụ abalị n'ebe ahụ tupu ha agabiga. O ruo n'ọgwụgwụ ụbọchị atọ na ndị ọchịagha gabigara n'etiti ọmụma ụlọikwuu, ha wee nye ndị Izrel iwu, sị, Mgbe unu na-ahụ igbe ọgbụgba ndụ Jehova bụ Chineke unu, na ndị nchụaja bụ ndị Livaị ka ha na-ebu ya, unu onwe unu ga-esikwa n'ebe unu nọ bulie ije wee na-ejeso ya. Naanị oke ga-adị n'etiti unu na ya, dị ka nnu kubit ise n'ọtụtụ. Unu abịarula nso ya, ka unu wee mara ụzọ nke unu ga-esi jee, n'ihi na unu aga-agabiga n'ụzọ a na mgbe gara aga. Joshua wee sị ndị Izrel, Doonụ onwe unu nsọ, n'ihi na echi ka Jehova ga-eme ihe ebube dị iche iche n'etiti unu. Joshua wee gwa ndị nchụaja okwu sị, Bulienụ igbe ọgbụgba ndụ ahụ gabiga n'ihu ndị Izrel. Ha wee bulie igbe ọgbụgba ndụ ahụ wee na-eje n'ihu ndị Izrel. Jehova wee sị Joshua, Taa ka m ga-amalite ime ka ị dị ukwuu n'anya Izrel niile, ka ha wee mara na otu m nọnyeere Mosis, otu a ka m ga-anọnyere gị. Gị onwe gị ga-enyekwa ndị nchụaja ndị na-ebu igbe ọgbụgba ndụ ahụ iwu, sị, Mgbe unu ga-abịaru nsọtụ mmiri Jọdan, unu ga-eguzo na Jọdan. Joshua wee sị ụmụ Izrel, Bịanụ nso ebe a, nụrụ okwu niile nke Jehova bụ Chineke unu. Joshua wee sị, Nke a ka unu ga-eji mata na Chineke nke dị ndụ nọ n'etiti unu. Ọ ghaghịkwa ịnapụ ha ala ahụ n'ihu unu, bụ ndị Kenan, na ndị Het, na ndị Haịvaịt, na ndị Perizaịt, na ndị Gigashaịt, na ndị Amọraịt, na ndị Jebus. Lee, igbe ọgbụgba ndụ nke Onyenwe ụwa niile na-agabiga n'ihu unu n'ime Jọdan. Ma ugbu a, werenụ m onwe unu ndị ikom 12 sitere n'ebo niile nke Izrel, otu nwoke otu nwoke dịrị ebo ọbụla. Ọ ga-erukwa, mgbe ọbụ ụkwụ ndị nchụaja ndị na-ebu igbe Jehova bụ Onyenwe ụwa niile ga-ezu ike n'ime mmiri Jọdan, na a ga-ebipụ mmiri Jọdan, bụ mmiri nke na-esi n'elu rịda, ha ga-eguzokwa n'otu ọbọ. O ruo, mgbe ndị Izrel siri n'ụlọ ikwu niile ha bulie ije ịgabiga Jọdan, ndị nchụaja na-ebukwa igbe ọgbụgba ndụ ahụ n'ihu ndị Izrel. Mgbe ndị na-ebu igbe ahụ bịarukwara Jọdan, mgbe ndị nchụaja, ndị na-ebu igbe ahụ zọnyere ụkwụ ha n'ime nsọtụ mmiri, n'ihi na Jọdan na-eruchi ụsọ ya niile ụbọchị niile nke owuwe ihe ubi, na mmiri ahụ nke na-esi n'elu rịda guzoro, wee bilie n'otu ọgbọ dị n'ebe dị anya nke ukwuu, na Adam, bụ obodo nke dị n'akụkụ Zaretan. E bupụsịkwara mmiri nke na-erudata ruo osimiri Araba, bụ oke osimiri nnu. Ndị Izrel wee gabiga na ncherịta ihu Jeriko. Ndị nchụaja na ndị na-ebu igbe ọgbụgba ndụ Jehova wee guzo n'ala akọrọ n'etiti Jọdan. Izrel niile wee na-agabiga n'ala akọrọ ruo mgbe mba ahụ niile gabigasịrị Jọdan. Akwụkwọ Joshua isi nke anọ. O ruo, mgbe mba ahụ niile gabigasịrị Jọdan, Jehova gwara Joshua okwu, sị, Werenụ n'onwe unu ndị ikom 12 sitere na ndị m, otu nwoke otu nwoke n'ebo ọ bụla. Nyekwanụ ha iwu, sị, Bupụrụ onwe unu n'ebe a, n'etiti Jọdan, n'ebe nguzo siri ike nke ụkwụ ndị nchụaja, nkume 12, bubiga ha n'etiti unu, dọba ha n'ọnọdụ abalị ahụ, ebe unu ga-anọ abalị taa. Joshua wee kpọọ ndị ikom 12 ahụ, ndị o doziworo site n'ụmụ Izrel, otu nwoke otu nwoke site n'ebo ọ bụla. Joshua wee sị ha, Gabiganụ n'ihu igbe Jehova bụ Chineke unu ruo etiti Jọdan. Bulierenụ onwe unu nwoke ọ bụla otu nkume, tụkwasị n'elu ubu ya, dị ka ọnụ ọgụgụ ebo ụmụ Izrel si dị. Ka nke a wee bụrụ ihe ịrịba ama n'etiti unu, mgbe ụmụ unu ga-ajụ ajụjụ n'ọdịnihu, sị, Gịnị bụ isi nkume ndị a n'ebe unu nọ? Unu ga-asịkwa ha, N'ihi na e bipụrụ mmiri Jọdan n'ihu igbe ọgbụgba ndụ Jehova. Mgbe ọ gabigara Jọdan, e bipụrụ mmiri Jọdan. Nkume ndị a ga-abụkwara ụmụ Izrel ihe ncheta ruo mgbe ebighị ebi. Ụmụ Izrel wee mee otu a, dịka Joshua nyere ha iwu. Ha wee bupụ nkume 12 n'etiti Jọdan, dịka Jehova gwara Joshua okwu, dịka ọnụọgụgụ ebo ụmụ Izrel si dị. Ha wee bubiga ha n'etiti ha ruo ọnọdụ abalị ahụ, wee dọba ha n'ebe ahụ. Joshua wee guzo nkume 12 n'etiti Jọdan, bụ ebe nguzo siri ike nke ụkwụ ndị nchụaja ndị na-ebu igbe ọgbụgba ndụ. Ha wee dị n'ebe ahụ ruo taa. Ndị nchụaja ndị na-ebu igbe ahụ na-eguzokwa n'etiti Jọdan ruo mgbe e mezuru okwu ahụ niile nke Jehova nyere Joshua n'iwu ịgwa ndị Izrel, dị ka ihe ahụ niile si dị nke Mosis nyere Joshua n'iwu. Ndị Izrel wee mee ngwa gabiga. O ruo, mgbe ndị Izrel niile gabigasịrị, na igbe Jehova gabigara, ya na ndị nchụaja, n'ihu ndị Izrel. Ụmụ Ruben na ụmụ Gad na nkera ebo Manase wee gabiga n'ihu ụmụ Izrel chịrị ihe ekike agha dịka Mosis gwara ha okwu, dịka ọgụ na ụzọ ise ndị e jikere nke ụsụụ ndị agha gabigara n'ihu Jehova ibu agha ruo ala ihe na-adịghị nke Jeriko. N'ụbọchị ahụ ka Jehova mere Joshua ka ọ dị ukwuu n'anya Izrel niile. Ha wee tụọ egwu ya, dịka ha tụrụ egwu Mosis n'ụbọchị niile nke ndụ ya. Jehova wee gwa Joshua okwu sị, Nye ndị nchụaja ndị na-ebu igbe ihe ama iwu, ka ha si na Jọdan rịgota. Joshua wee nye ndị nchụaja iwu sị, Sinụ na Jọdan rịgota. O ruo, mgbe ndị nchụaja ndị na-ebu igbe ọgbụgba ndụ Jehova siri n'etiti Jọdan rịgota, mgbe ndị nchụaja sepụrụ ọbụ ụkwụ ha ruo ala akọrọ, na mmiri Jọdan laghachiri n'ọnọdụ ya, wee ruchie akụkụ ya niile, dị ka na mgbe gara aga. Ndị Izrel wee si na Jọdan rịgota n'ụbọchị nke iri nke ọnwa mbụ, maa ụlọikwuu ha na Gilgal, na nsọtụ ọwụwa anyanwụ Jeriko. Nkume 12 ahụ, nke ha si na Jọdan were, Joshua wee guzo ha na Gilgal. O wee gwa ụmụ Izrel okwu, sị, Mgbe ụmụ unu ga-ajụ unu ndị bụ nna ha ajụjụ n'ọdịnihu, sị, 'Gịnị bụ isi nkume ndị a?' Unu ga-emekwa ka ụmụ unu mara, sị, 'N'ala akọrọ ka Izrel gabigara Jọdan nke a, n'ihi na Jehova bụ Chineke unu mere ka mmiri Jọdan takọrọ n'ihu unu ruo mgbe unu gabigara, dị ka Jehova bụ Chineke unu mere Oke Osimiri Uhie, nke o mere ka ọ takọrọ n'ihu anyị ruo mgbe anyị gabigara. Ka ndị niile nke ụwa wee mara aka Jehova na ike ka ọ dị, ka ha wee tụọ egwu Jehova bụ Chineke unu ụbọchị niile. Akwụkwọ Joshua isi nke ise. O ruo, mgbe eze niile nke ndị Amọraịt, ndị bi n'ofe Jọdan n'akụkụ ọdịda anyanwụ, na eze niile nke ndị Kenan, ndị bi n'akụkụ oke osimiri, nụrụ na Jehova mererịị ka mmiri Jọdan takọrọ n'ihu ụmụ Izrel ruo mgbe anyị gabigasịrị, na obi lọrọ ha mmiri, mmụọ adịghịkwa ekwe n'ime ha ọzọ n'ihi ụmụ Izrel. Na mgbe ahụ Jehova sịrị Joshua, Meere onwe gị mma ọmụ, bie ụmụ Izrel ugwu ọzọ nke ugboro abụọ. Joshua wee meere onwe ya mma ọmụ, bie ụmụ Izrel ugwu na Gibet Ha-aralọt. Nke a bụkwa ihe kpatara Joshua ji bie ugwu. Ndị Izrel niile ndị na-esi n'Ijipt pụta, ndị bụ ndị ikom, bụ ndị ikom agha niile, nwụrụ n'ọzara n'ụzọ, mgbe ha siri n'Ijipt pụta. N'ihi na ndị e biri ugwu ka ha bụ, bụ ndị niile pụtara n'Ijipt. Ma ndị niile a mụrụ n'ọzara n'ụzọ mgbe ha siri n'Ijipt pụta, ha ebighị ha ugwu. N'ihi na ọgụ afọ abụọ ka ụmụ Izrel jere ije n'ọzara, ruo mgbe mba ahụ niile gwụsịrị, bụ ndị ikom agha ahụ, ndị na-esi n'Ijipt pụta. N'ihi na ha egeghị ntị olu Jehova. Ndị Jehova ṅụrụ iyi na ọ gaghị ekwe ka ha hụ ala ahụ nke Jehova ṅụrụ ndị bụ nna ha iyi na ọ ga-enye ha, bụ ala mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Ma ụmụ ha, ndị o mere ka ha bilie n'ọnọdụ ya, ndị ahụ ka Joshua biri ugwu, n'ihi na ndị a na-ebighị ugwu ka ha bụ, n'ihi na ha ebighị ha ugwu n'ụzọ. O ruo, mgbe ha bizuru mba ahụ niile ugwu, na ha nọdụrụ n'ọnọdụ ha n'ọmụma ụlọikwuu ruo mgbe ahụ ha dị ike. Jehova wee sị Joshua, Taa ka m kpochapụworo ihe ịta ụta nke Ijipt n'ahụ unu. E wee kpọọ aha ebe ahụ Gilgal ruo taa. Ụmụ Izrel wee maa ụlọikwuu ha na Gilgal. Ha wee mee emume ngabiga n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ n'anyasị, n'ala ihe na-adịghị nke Jeriko. Ha wee rie ụfọdụ n'ime ihe mmiri n'ala ahụ n'echi nke ngabiga ahụ, bụ achịcha ekoghị eko na ọka a ṅara n'ọkụ n'otu ụbọchị ahụ. Mana wee kwụsị n'echi ya mgbe ha riri ụfọdụ n'ime ihe mmiri n'ala ahụ. Ụmụ Izrel enweghịkwa mana ọzọ. Ha wee rie ihe omume ala Kenan n'afọ ahụ. O ruo, mgbe Joshua nọ n'akụkụ Jeriko, na o weliri anya ya abụọ wee hụ, ma lee, otu nwoke na-eguzo na ncherịta ihu ya, mma agha ya mịpụtara amịpụta dị n'aka ya. Joshua wee jekwuru ya sị ya, Ọ bụ anyị ka ị dịịrị, ka ọ bụ anyị ka ị megidere? Ọ sị, Mba, Kama mụ onwe m bụ onyeisi ụsụụ ndị agha Jehova, ugbu a ka m bịaworo. Joshua wee daa kpuo ihu ya n'ala, kpọọ isiala, sị ya, Gịnị ka onyenwe m na-agwa ohu ya? Onyeisi ụsụụ ndị agha Jehova wee sị Joshua, Yipụ akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, nsọ ka ọ dị. Joshua wee mee otu a. Akwụkwọ Joshua isi nke isii. Ma Jeriko mechiri ọnụ ụzọ ama ya, e wee mechibido ya ụzọ n'ihi ụmụ Izrel. Ọ dịghị onye na-apụ n'ezi, ọ dịghịkwa onye na-aba n'ime. Jehova wee sị Joshua, Lee, enyewo m Jeriko na eze ya na ndị dike niile bụ dimkpa n'aka gị. Unu ga-agba obodo ahụ gburugburu, ndị ikom agha niile na-eje obodo ahụ gburugburu otu ugboro. Otu a ka ị ga-eme ụbọchị isii. Ndị nchụaja asaa ga-ebukwa opi ike oke ụda asaa n'ihu igbe ahụ. Ma n'ụbọchị nke asaa, unu ga-agba obodo ahụ gburugburu ugboro asaa. Ndị nchụaja ga-afụkwa opi ike asaa ahụ. Ọ ga-erukwa, mgbe ha ga-ewere mpi oke ụda fụọ ọfụfụ opi dị anya, mgbe unu ga-anụkwa olu opi ike ahụ, na ndị nke m niile ga-eti oke mkpu, mgbidi obodo ahụ ga-adakwa n'okpuru ya, ndị m ga-arịgokwa, nwoke ọ bụla na ncherịta ihu ya. Joshua nwa Nọn wee kpọọ ndị nchụaja sị ha, Burunụ igbe ọgbụgba ndụ ahụ. Ndị nchụaja asaa ga-ebukwa opi ike oke ụda asaa n'ihu igbe Jehova. Ha wee sị ndị Izrel, Gabiganụ, gbaa obodo ahụ gburugburu. Ndị e jikere ga-agabigakwa n'ihu igbe Jehova. O ruo, mgbe Joshua gwara ndị Izrel okwu, ndị nchụaja asaa ndị na-ebu opi ike oke ụda asaa ahụ n'ihu Jehova wee gabiga, wee na-afụ opi ike asaa ahụ. Igbe ọgbụgba ndụ Jehova wee na-ejeso ha n'azụ. Ndị e jikere wee na-eje n'ihu ndị nchụaja, ndị na-afụ opi ike asaa ahụ, ndị na-achịkọta achịkọta na-ejesokwa igbe ahụ n'azụ. Ndị nchụaja na-afụ opi ike asaa ahụ ka ha na-eje. Joshua wee nye ndị Izrel iwu sị, Unu etila mkpu, unu ekwekwala ka a nụ olu unu. Okwu ọbụla agaghị esikwa n'ọnụ unu pụta ruo ụbọchị m ga-asị unu, Tienụ mkpu, unu ewee tie mkpu. O wee mee ka igbe Jehova gbaa obodo ahụ gburugburu, na-eje ya gburugburu otu ugboro. Ha wee bata n'ọmụma ụlọikwuu, nọọ ọnọdụ abalị n'ọmụma ụlọikwuu. Joshua wee bilie n'isi ụtụtụ, ndị nchụaja wee buru igbe Jehova. Ndị nchụaja asaa ahụ, ndị na-ebu opi ike oke ụda asaa ahụ n'ihu igbe Jehova na-ejegide, na-afụkwa opi ike asaa ahụ. Ndị na-ejikere na-ejekwa n'ihu ha, ndị na-achịkọta achịkọta na-ejesokwa igbe Jehova n'azụ. Ndị nchụaja na-afụ opi ike asaa ahụ ka ha na-eje. N'ụbọchị nke abụọ, ha wee gbaa obodo ahụ gburugburu otu ugboro, wee laghachi n'ọmụma ụlọikwuu. Otu a ka ha mere ụbọchị isii. O ruo n'ụbọchị nke asaa na ha biliri n'isi ụtụtụ mgbe chi na-abọ, wee gbaa obodo ahụ gburugburu n'otu ụzọ ahụ ugboro asaa. Naanị n'ụbọchị ahụ ka ha gbara obodo ahụ gburugburu ugboro asaa. O ruo n'ugboro nke asaa, mgbe ndị nchụaja fụrụ opi ike asaa ahụ, Joshua sịrị ndị Izrel, Tienụ mkpu, n'ihi na Jehova enyewo unu obodo ahụ. Obodo ahụ ga-abụ ihe e wezugara nye Jehova, ya onwe ya na ihe niile dị n'ime ya. Naanị Rehab bụ nwaanyị na-akwa iko ga-adị ndụ, ya onwe ya na ndị niile ya na ha nọ n'ụlọ, n'ihi na o zobere ndị ozi ndị anyị zigara. Ma otu ọ dị, unu onwe unu, Debenụ onwe unu ka unu ghara imetụ ihe e wezugara nye Jehova aka, ka unu wee ghara iwere ihe ahụ e wezugara. Mgbe unu wezugasịrị ya, unu ewee mee ka ọmụma ụlọikwuu Izrel bụrụ ihe e wezugara ka e bibie ya, unu ewee mekpaa ya ahụ. Ma ọlaọcha niile na ọlaedo na ihe niile nke ọla na igwe, nsọ ka ha dịrị Jehova. Ha ga-aba n'ụlọ akụ Jehova. Ndị Izrel wee tie mkpu, ndị nchụaja wee fụọ opi ike asaa ahụ. O ruo, mgbe ndị Izrel nụrụ olu opi ike, na ndị Izrel tiri oke mkpu, mgbidi ahụ wee daa n'okpuru ya. Ndị Izrel wee rigo n'obodo ahụ, nwoke ọ bụla na ncherịta ihu ya. Ha wee were obodo ahụ. Ha wee were ọnụ mma agha wezụga ihe niile dị n'obodo ahụ ka e bibie ya, ma nwoke ma nwaanyị, ma nwata ma okenye, na ehi na atụrụ na ịnyịnya ibu. Joshua wee sị ndị ikom abụọ ahụ ndị na-eledorị ala ahụ, Baanụ n'ụlọ nwaanyị ahụ na-akwa iko, meenụ ka nwaanyị ahụ na ihe niile o nwere pụta, dị ka unu ṅụụrụ ya iyi. Ụmụ okorobịa ahụ bụ ndị nledo wee baa n'ime, mee ka Rehab na nna ya na nne ya na ụmụnne ya na ihe niile o nwere pụta. Agbụrụ ya niile ka ha mekwara ka ha pụta. Ha wee mee ka ha nọdụ n'azụ ọmụma ụlọikwuu Izrel. Ha wee suo obodo ahụ n'ọkụ na ihe niile nke dị n'ime ya, naanị ọlaọcha na ọlaedo na ihe niile nke ọla na igwe ka ha tinyere n'ụlọ akụ Jehova. Ma Joshua mere ka Rehab bụ nwaanyị na-akwa iko na ụlọ nna ya na ihe niile o nwere dị ndụ. O wee biri n'etiti Izrel ruo taa, n'ihi na o zobere ndị ozi ahụ, ndị Joshua zigara iledo Jeriko. Joshua wee gbaa ha iyi na mgbe ahụ sị, Onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ n'ihu Jehova, nke ga-ebili wuo obodo Jeriko a. Ọkpara ya ka ọ ga-ewere tọọ ntọala ya, nwa nwoke ya nke nta ka ọ ga-ewerekwa guzo ọnụ ụzọ ama ya ọtọ. Jehova wee nọnyere Joshua, akụkọ ya wee dị n'ala ahụ niile. Akwụkwọ Joshua isi nke asaa. Ma ụmụ Izrel mekpuru ihe mmekpu n'ihe ahụ e wezugara nye Jehova, n'ihi na Ekan nwa Kami nwa Zabdi nwa Zera nke ebo Juda were ụfọdụ n'ime ihe ahụ e wezugara nye Jehova. Iwe Jehova wee dị ọkụ megide ụmụ Izrel. Joshua wee si na Jeriko ziga ndị ikom ije Ai nke dị nso Bet-even n'akụkụ ihu anyanwụ nke Betel. O wee gwa ha okwu sị, Rigonụ ledo ala ahụ nke ndị ikom ahụ wee rigo ledo Ai. Ha wee laghachikwuru Joshua sị ya, Ka ndị Izrel niile ghara irigo, ka ihe ha ka nnu ndị ikom ise maọbụ ihe ha ka nnu ndị ikom asaa na ọgụ iri rigo tigbuo Ai. Emela ka ndị Izrel niile dọgbuo onwe ha n'ọrụ iru ebe ahụ, n'ihi na mmadụ ole na ole ka ha dị. Ihe ha ka nnu ndị ikom asaa na ọgụ iri wee rigo n'ebe ahụ site na ndị Izrel, ha wee gbalaga n'ihu ndị ikom Ai. Ndị ikom Ai wee tigbuo ihe ha ka ọgụ mmadụ na iri na isii sitere na ha. Ha wee si n'ihu ọnụ ụzọ ama chụgide ha ruo Shebarim, wee tigbuo ha na nrịda ahụ. Obi wee lọọ ndị Izrel mmiri, wee ghọọ mmiri mmiri. Joshua wee dọwa uwe mgbokwasị ya niile, dakpuo ihu ya n'ala n'ihu ebe Jehova ruo anyasị. Ya onwe ya na ndị okenye Izrel ha wee kpokwasị aja n'isi ha. Joshua wee sị, Ewoo, Onyenwe anyị Jehova, n'ihi gịnị ka i meworo ka ndị nke a gabiga Jọdan ma ọlị, inye anyị n'aka ndị Amọraịt ime ka anyị laa n'iyi? Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị kwere wee biri n'ofe Jọdan. Biko Onyenwe anyị, gịnị ka m ga-ekwu mgbe Izrel ga-agbakụtasịrị azụ n'ihu ndị iro ha? Ndị Kenan na ndị niile bi n'ala nke a ga-anụkwa ya wee gbaa anyị gburugburu bipụ aha anyị n'ụwa. Ọ bụkwa gịnị ka ị mere aha ukwu gị? Jehova wee sị Joshua, Gị bilie, n'ihi gịnị bụ nke a na ị na-adakpu ihu gị n'ala? Izrel emehiewo, ọzọkwa ha agabigawo ọgbụgba ndụ m nke m nyere ha n'iwu. Ọzọkwa, ha ewerewo ụfọdụ n'ime ihe e wezugara nye m. Ọzọkwa, ha ezuwo ohi, ọzọkwa, ha aghọwo aghụghọ, ọzọkwa, ha etinyewo ya n'ihe ha. Ụmụ Izrel apụghịkwa iguzosi ike n'ihu ndị iro ha. Ha ga-agbakụta azụ n'ihu ndị iro ha, n'ihi na ha aghọwo ihe e wezugara ka e bibie ha. M gaghị anọnyere unu ọzọ ma ọ bụrụ na unu ekpochapụghị ihe ahụ e wezugara nye m n'etiti unu. Bilie, doo ndị m nsọ, sị, Doonụ onwe unu nsọ banyere echi, n'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, Ihe e wezugara nye m dị n'etiti Izrel. Ị pụghị iguzosi ike n'ihu ndị iro gị ruo mgbe unu ga-ewezuga n'etiti onwe unu ihe ahụ e wezugara nye m. Aga m emekwa ka unu bịaruo nso n'ụtụtụ n'ebo niile unu. Ọ ga-erukwa n'ebo ahụ nke Jehova ga-anwụde bịaruo nso n'agbụrụ niile ya, agbụrụ ahụ nke Jehova ga-anwụde bịaruokwa nso n'ụlọ ya niile, ụlọ ahụ nke Jehova ga-anwụde bịaruokwa nso na ndị ikom ya. Ọ ga-erukwa na onye a nwụdere ya n'ihe ahụ e wezugara nye Jehova, a ga-esure ya n'ọkụ, ya onwe ya na ihe niile o nwere, n'ihi na ọ gabigawo ọgbụgba ndụ Jehova na n'ihi na o mewo ihe nzuzu n'Izrel. Joshua wee bilie n'isi ụtụtụ mee ka Izrel bịaruo nso n'ebo niile ha, e wee nwude ebo Juda. O wee mee ka agbụrụ Juda bịaruo nso, o wee nwude agbụrụ ndị Zera. O wee mee ka agbụrụ ndị Zera bịaruo nso, ya na ndị ikom ya, e wee nwude Zabdi. O wee mee ka ụlọ ya bịaruo nso na ndị ikom ya, e wee nwude Ekan nwa Kami nwa Zabdi nwa Zera nke ebo Juda. Joshua wee sị Ekan nwa m biko, nye Jehova bụ Chineke gị nsọpụrụ, nyekwa ya ekele. Biko gosikwa m ihe i meworo. Ezopụla ya n'ebe m nọ. Ekan wee zaa Joshua sị, N'eziokwu, mụ onwe m emehiewo megide Jehova bụ Chineke gị, bụ Chineke Izrel. Otu a na otu a ka m mewokwara. M wee hụ n'etiti ihe nkwata otu ezi uwe mwụda nke Shaịna na ọgụ shekel ọlaọcha iri, na otu mkpirikpi ọlaedo nke ọtụtụ ya dị ọgụ shekel abụọ na iri. M wee nwee anyaukwu n'ebe ha dị, m wee chịrị ha, ma lee ezoro ha n'ala n'etiti ụlọikwuu m, ọlaọcha ahụ dịkwa n'okpuru ya. Joshua wee ziga ndị ozi, ha wee bịaruo ụlọikwuu ya, ma lee ezoro ya n'ụlọikwuu ya, ọlaọcha ahụ dịkwa n'okpuru ha. Ha wee si n'ụlọikwuu ahụ chịrị ha, chịtara ha Joshua, chịtakwara ha ụmụ Izrel niile, ha wee wụsa ha n'ihu Jehova. Joshua ya na Izrel niile wee were Ekan nwa Zera na ọlaọcha ahụ na uwe mwụda ahụ na mkpirikpi ọlaedo ahụ na ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom na ehi ya na ịnyịnya ibu ya na igwe ewu na atụrụ ya na ụlọikwu ya na ihe niile o nwere ha wee mee ka ha rigoro ndagwurugwu Ekoa. Joshua wee sị, Gịnị mere i mekpaworo anyị ahụ? Jehova ga-emekpa gị ahụ taa. Izrel niile wee were nkume tụgbuo ya. Ha wee sure ya n'ọkụ, werekwa nkume tụgbuo ha. Ha wee guzo n'elu ya oke ọbọ nkume ruo taa. Jehova wee si n'ịdị ọkụ nke iwe ya chegharịa. N'ihi ya, a kpọrọ aha ebe ahụ ndagwurugwu Ekoa ruo taa. Akwụkwọ Joshua isi nke asatọ. Jehova wee sị Joshua, Atụla egwu, atụkwala ụjọ. Chịrị ndị agha niile tinyere onwe gị bilie, rịgoro Ai. Lee, enyewo m eze Ai na ndị ya na obodo ya na ala ya n'aka gị. Ị ga-emekwa Ai meekwa eze ya, dị ka i mere Jeriko, meekwa eze ya. Naanị na unu ga-alụtara onwe unu n'agha ihe nkwata ya na anụ ụlọ ya. Doro onwe gị ndị na-eru mbi megide obodo ahụ n'azụ ya. Joshua wee bilie, ya na ndị agha niile rịgoro Ai. Joshua wee họpụta ọgụ nnu ndị ikom ụzọ atọ na nnu ndị ikom iri na ise ndị dike, bụ ndị dimkpa, o wee zipụ ha n'abalị. O wee nye ha iwu, sị, Leenụ, unu onwe unu na-eru mbi megide obodo ahụ n'azụ obodo. Unu esila n'obodo ahụ jee n'ebe dị anya nke ukwuu. Bụrụkwanụ ndị nọ na njikere unu niile. Mụ onwe m na ndị niile mụ na ha nọ ga-abịaru obodo ahụ nso. Ọ ga-erukwa mgbe ha ga-apụta izute anyị dịka na mgbe mbụ, na anyị ga-agbalaga n'ihu ha. Ha ga-apụta n'azụ anyị ruo mgbe anyị ga-adọpụ ha n'obodo. N'ihi na ha ga-asị, Ha na-agbalaga n'ihu anyị dịka na mgbe mbụ, anyị ga-agbalagakwa n'ihu ha. Unu onwe unu ga-esikwa n'oruru mbi ahụ bilie nweta obodo ahụ. n'ihi na Jehova bụ Chineke unu ga-enye ya n'aka unu. Ọ ga-erukwa mgbe unu wereworo obodo ahụ, na unu ga-esu obodo ahụ ọkụ, dị ka okwu Jehova si dị, otu a ka unu ga-eme. Leenụ, enyewo m unu iwu. Joshua wee zipụ ha, wee jeruo n'oruru mbi ahụ, wee nọdụ n'etiti Betel na Ai, n'akụkụ ọdịda anyanwụ Ai. Joshua wee nọọ ọnọdụ abalị ahụ n'etiti ndị Izrel. Joshua wee bilie n'isi ụtụtụ lekọta ndị Izrel rịgo, ya onwe ya na ndị okenye Izrel n'ihu ndị Izrel ruo Ai. Ndị niile bụ ndị agha, ndị ya na ha nọ wee rịgo, bịaruo nso, bịa na ncherịta ihu obodo ahụ, maa ụlọikwu ha n'akụkụ ugwu nke Ai, ma ndagwurugwu dị n'etiti ya na Ai. O wee chịrị ihe ha ka nnu ndị ikom 12 na ọgụ iri doo ha n'oruru mbi n'etiti Betel na Ai n'akụkụ ọdịda anyanwụ obodo ahụ. Ndị Izrel wee doo ọmụma ụlọikwu ahụ niile nke dị n'akụkụ ugwu obodo ahụ na ndị ha ndị na-eche anwụ n'akụkụ ọdịda anyanwụ obodo ahụ. Joshua wee jee n'etiti ndagwurugwu ahụ n'abalị ahụ. O ruo, mgbe eze Ai hụrụ nke ahụ, na ndị ikom obodo ya mere ngwa bilie n'isi ụtụtụ pụọ izute Izrel ibu agha, ya onwe ya na ndị ya niile na mgbe a kara aka n'ihu Araba ahụ. Ma ya onwe ya amaghị na ndị na-eru mbi dị megide ya n'azụ obodo ya. O wee dị ka a na-etigbu Joshua na Izrel niile n'ihu ha, ha wee gbalaga n'ụzọ ọzara. E wee tikuo ndị niile nọ n'obodo ahụ mkpu ịchụ ha n'azụ. Ha wee chọọ Joshua n'azụ, e wee dọpụ ha n'obodo. Ọ dịghịkwa nwoke fọdụrụ na Ai ma ọ bụ na Betel nke na-apụghị ịchụ Izrel. Ha wee hapụ obodo ahụ ka o ghere oghe wee chọọ Izrel n'azụ. Jehova wee sị Joshua, Zoo mkpụmkpụ ube nke dị n'aka gị n'ebe Ai dị, n'ihi na n'aka gị ka m ga-enye ya. Joshua wee zoo mkpụmkpụ ube ahụ nke dị n'aka ya n'ebe obodo ahụ dị. Ndị na-eru mbi wee si n'ọnọdụ ha bilie ngwa ngwa wee gbaa ọsọ mgbe o setịrị aka ya, ha wee baa n'obodo were ya. Ha wee mee ngwa suo obodo ahụ ọkụ. Ndị ikom Ai wee lee anya n'azụ ha hụ, ma lee, anwụrụ ọkụ obodo ha rịgoro ruo eluigwe, ike adịghịkwa n'ime ha ịgbalaga otu ụzọ ọzọ. Ndị Izrel ndị na-agbalaga n'ọzara wee chigharịa imegide ndị na-achụ ha. Joshua na Izrel niile hụkwara na ndị na-eru mbi ewerewo obodo ahụ, hụkwa na anwụrụ ọkụ obodo arịgowo eluigwe. Ha wee laghachi tigbuo ndị ikom Ai. Ndị na-eru mbi sikwa n'obodo pụta izute ha. Ha wee nọọ n'etiti Izrel, ndị si n'ọzara nọ n'otu akụkụ, ndị si n'obodo nọkwa n'akụkụ ọzọ. Ha wee tigbuo ha ruo mgbe ọ dịghị onye fọdụrụ ma ọ bụ onye gbapụrụ agbapụ a hapụrụ ha. Ha wee were eze Ai na ndụ, mee ka ọ bịaruo Joshua nso. O ruo mgbe Izrel gbusịrị ndị niile bi na Ai n'ọhịa bụ n'ọzara ebe ha chụrụ ha, mgbe ha niile dasịrị n'ọnụ mma agha ruo mgbe ha gwụsịrị, na Izrel niile laghachiri na Ai ọnụ mma agha tigbuo ha. Ndị niile ndị dara n'ụbọchị ahụ, ma nwoke ma nwaanyị, wee dị ọgụ nnu mmadụ na nnu iri, bụ ndị ikom niile nke Ai. Ma Joshua eseghachighị aka ya, nke o ji zoo mkpụmkpụ ube ahụ, ruo mgbe o wezugasịrị ndị niile bi na Ai ka e bibie ha. Naanị na Izrel lọtara n'onwe ha anụ ụlọ na ihe nkwata nke obodo ahụ n'agha, dịka okwu Jehova si dị nke o nyere Joshua n'iwu. Joshua wee sure Ai ọkụ, doo ya ka ọ bụrụ ọbọ ebighị ebi, bụ ebe tọgbọrọ n'efu ruo taa. O wee kwụba eze Ai n'osisi ruo mgbe anyasị. Ma mgbe anyanwụ na-ada, Joshua nyere iwu, ha wee si n'osisi weda ozu ya, tụda ya n'oghere ọnụ ụzọ ama obodo, guzo ya n'elu oke ọbọ nkume ruo taa. Mgbe ahụ, Joshua wuru ebe ịchụaja nye Jehova bụ Chineke Izrel n'ugwu Ebal, dị ka Mosis bụ ohu Jehova nyere ụmụ Izrel iwu, dị ka e deworo ya n'akwụkwọ iwu Mosis, bụ ebe ịchụaja nkume zuru oke nke ọ na-emeghị ka igwe gaa n'elu ha. Ha wee surere Jehova aja nsure ọkụ n'elu ya, chụọkwa aja udo. O wee dekwasị na nkume ahụ n'ebe ahụ ndepụta iwu Mosis nke o dere n'akwụkwọ n'ihu ụmụ Izrel. Izrel niile na ndị okenye ha na ndị ọnọchi ha na ndị ikpe ha na-eguzokwa n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ nke igbe ahụ na ncherịta ihu ndị nchụaja bụ ndị Livaị, ndị na-ebu igbe ọgbụgba ndụ Jehova, ma ọbịa ma onye a mụrụ n'ala, nkewa ha na ncherịta ihu ugwu Geraịzim, nkewa ha ọzọ na ncherịta ihu ugwu Ịbal, dị ka Mosis bụ ohu Jehova nyere iwu na mbụ, ịgọzi ndị Izrel. Emesịa, o wee gụọ okwu niile nke iwu ahụ, ma ngọzi ma nkọcha, dịka ihe niile si dị nke e deworo n'akwụkwọ iwu ahụ. Ọ dịghị okwu ọbụla n'ihe niile nke Mosis nyere n'iwu, nke Joshua na-agụghị n'ihu mkpọkọta niile nke Izrel, na ndị inyom, na ụmụntakịrị, na ndị ọbịa, ndị na-eje ije n'etiti ha. Akwụkwọ Joshua isi nke itoolu. O ruo mgbe eze niile ndị bi n'ofe Jọdan, n'ugwu, na n'ebe dị ala ala, na n'ọnụ mmiri niile nke oke osimiri ukwu ahụ na ncherịta ihu Lebanọn, ndị Het, na ndị Amọrait, na ndị Kenan, na ndị Perizaịt, na ndị Haịvaịt, na ndị Jebus nụrụ ya, na ha chịkọtara onwe ha ibuso Joshua na ibuso Izrel agha n'otu ọnụ. Ma ndị bi na Gibiọn nụrụ ihe nke Joshua mererị Jeriko meekwa Ai, ha wee were aghụghọ mee ihe, ọbụla ndị ahụ, ha wee jee, mee dị ka ndị e ziri ozi, ha wee chịrị akpa kara nka n'elu ịnyịnya ibu ha, na karama akpụkpọ mmanya vaịn nke kara nka, dọwakwa adọwa, e kezikwara ekezi. Akpụkpọ ụkwụ kara nka nke a gbara agba dịkwa n'ụkwụ ha, uwe kara nka dịkwa n'ahụ ha, achịcha niile nke ihe ha na-eri n'ụzọ kpọkwara nkụ maakwa ebu. Ha wee jekwuru Joshua ruo ọmụma ụlọikwu na Gilgal sị ya, Sịkwa ndị ikom Izrel, Ala dị anya ka anyị si bịa, ma ugbu a ka anyị na unu gbaa ndụ. Ndị ikom Izrel wee sị ndị Haịvaịt, Eleghị anya, n'etiti anyị ka unu onwe unu na-ebi, anyị na unu ọ ga-esikwa aṅaa gbaa ndụ? Ha wee sị Joshua, Ndị ohu gị ka anyị bụ. Joshua wee sị ha, Olee ndị ka unu bụ, olee ebe unu si bịakwa? Ha wee sị ya, Ala dị anya nke ukwuu ka ndị ohu gị si bịa n'ihi aha Jehova bụ Chineke gị, n'ihi na anyị anụwo akụkọ ya, na ihe niile o mere n'Ijipt, na ihe niile o mere eze abụọ nke ndị Amọrait ndị biri n'ofe Jọdan, bụ nke o mere Saịhọn, bụ eze Heshbọn, meekwa Ọg bụ eze Beshan nke nọ n'Ashtarọt. Ndị okenye anyị na ndị niile bi n'ala anyị wee gwa anyị okwu, sị, Werenụ ihe unu ga-eri n'ụzọ n'aka unu, jee izute ha, sị ha, Ndị ohu unu ka anyị bụ, ma ugbu a ka anyị na unu gbaa ndụ. Achịcha anyị a mgbe ọ dị ọkụ ka anyị wepụtara ya n'ụlọ anyị ịbụ ihe anyị ga-eri n'ụzọ n'ụbọchị anyị pụtara ijekwuru unu. Ma ugbu a lee, ọ kpọwo nkụ, maakwa ebu. Karama akpụkpọ mmanya vaịn ndị a nke anyị gbajuru dịkwa ọhụrụ, ma lee ha dọwara adọwa. Uwe anyị na akpụkpọ ụkwụ anyị ndị a akawo nka site n'ije dị ogologo nke ukwuu. Ndị ikom ahụ wee nara ụfọdụ n'ime ihe oriri ụzọ ha, ha ajụghịkwa ase n'ọnụ Jehova. Joshua wee mee ka udo dị n'etiti ha na Izrel, ya na ha wee gbaa ndụ ka o kwee ka ha dị ndụ. Ndị isi nzukọ Izrel wee ṅụọrọ ha iyi. O ruo n'ọgwụgwụ ụbọchị atọ mgbe ha na ha gbasịrị ndụ, na ha nụrụ na ndị agbata obi ha ka ha bụ, na ọ bụkwa n'etiti ha ka ndị ahụ na-ebi. Ụmụ Izrel wee bilie ije bịaruo obodo niile ha n'ụbọchị nke atọ. Ma obodo ahụ bụ Gibiọn, na Kefira, na Bierọt, na Kiriat-Jearim. Ma ụmụ Izrel etigbughị ha, n'ihi na ndị isi nzukọ Izrel ewerewo Jehova bụ Chineke Izrel ṅụọrọ ha iyi. Nzukọ ahụ niile wee tamuo ntamu megide ndị isi. Ndị isi niile wee sị nzukọ ahụ niile, Anyị onwe anyị ewerewo Jehova bụ Chineke Izrel ṅụọrọ ha iyi, ma ugbu a anyị apụghị imetụ ha aka. Nke a ka anyị ga-eme ha, kweekwa ka ha dị ndụ, ka ka iwe wee ghara ịdịkwasị anyị n'ihi iyi ahụ nke anyị ṅụụrụ ha. Ndị isi wee sị ha, Ka ha dị ndụ. Ha wee ghọrọ nzukọ niile ndị ọwa nkụ na ndị ose mmiri, dị ka ndị isi gwara ha okwu. Joshua wee kpọọ ha gwa ha okwu sị, N'ihi gịnị ka unu ghọgburu anyị, sị, Ndị bi n'ebe dịpụrụ unu anya nke ukwuu ka anyị bụ, ma unu onwe unu na-ebi n'etiti anyị? Ma ugbu a ndị a na-abụ ọnụ ka unu bụ, a gaghị ebipụkwa n'etiti unu ndị ga-abụ ohu, ma ndị ọwa nkụ ma ndị ose mmiri banyere ụlọ Chineke m. Ha wee zaa Joshua sị, N'ihi na e gosiri ndị ohu gị n'ezie na Jehova bụ Chineke gị nyere Mosis bụ ohu ya iwu inye unu ala nke a niile na ikpochapụ ndị niile bi n'ala nke a n'ihu unu. Anyị wee tụọ egwu nke ukwuu banyere ndụ anyị n'ihi unu, anyị wee mee ihe a. Ma ugbu a lee, anyị nọ n'aka gị dịka o si dị mma, dịka o si zikwa ezi n'anya gị ime anyị mee. O wee mee ha otu a, napụta ha n'aka ụmụ Izrel, ha egbughịkwa ha. Joshua wee mee ha n'ụbọchị ahụ ndị ọwa nkụ na ndị ose mmiri banyere nzukọ Izrel, banyekwara ebe ịchụ aja Jehova ruo taa, n'ebe ahụ nke ọ ga-ahọpụta. Akwụkwọ Joshua, isi nke 10. O ruo, mgbe Adoni-Zedek bụ eze Jerusalem nụrụ na Joshua ewerewo Ai, wezugakwa ya ka e bibie ya, dịka o mererị Jeriko na eze ya, otu a ka o mere Ai na eze ya. Mgbe ọ nụkwara na ndị bi na Gibiọn emewo ka ha na Izrel dị n'udo, ha wee nọọ n'etiti ha. O ruo, mgbe ha nụrụ ya, na ha tụrụ egwu nke ukwuu, n'ihi na Gibiọn bụ obodo ukwu, dị ka otu n'ime obodo alaeze ahụ, na n'ihi na ọ dị ukwuu karịa Ai, ndị ikom ya niile bụkwa ndị dike. Adoni-Zedek bụ eze Jerusalem wee zigara Hoham bụ eze Hebrọn, zigakwara Piram bụ eze Jamut, zigakwara Jafia bụ eze Lekish, zigakwara Debịa bụ eze Eglọn ozi, sị, Rịgokwutenụ m, nyere m aka ka anyị tigbukwa Gibiọn, n'ihi na o mere ka ya onwe ya na Joshua na ụmụ Izrel dị n'udo. Eze ise ndị Amọraịt bụ eze Jerusalem na eze Hebrọn na eze Jamut na eze Lekish na eze Eglọn wee chịkọta onwe ha rigo, ha onwe ha na ọmụma ụlọikwu ha niile, wee maa ụlọikwu ha imegide Gibiọn wee buso ya agha. Ndị ikom Gibiọn wee zigara Joshua ozi ruo ọmụma ụlọikwu ruo Gilgal, sị, Arara ndị ohu gị aka. Rịgokwute anyị ngwa ngwa, zọpụta anyị, nyekwara anyị aka, n'ihi na eze niile nke ndị Amọraịt ndị bi n'ugwu achịkọtawo onwe ha imegide anyị. Joshua wee si na Gilgal rịgo, ya onwe ya na ndị agha niile tinyere ya, na ndị dike niile bụ ndị dimkpa. Jehova wee sị Joshua, Atụla egwu ha, n'ihi na n'aka gị ka m nyeworo ha, ọ dịghị nwoke n'ime ha nke ga-eguzo n'ihu gị. Joshua wee bịakwasị ha na mberede, n'ihi na ogologo abalị niile ka o si na Gilgal rịgo. Jehova wee chụsaa ha n'ihu Izrel, tigbuo ha oke ntigbu na Gibiọn, wee chụsaa ha n'ụzọ nrịgo Bet-horon, tigbuo ha ruo Azeka, rukwa Mekeda. O ruo mgbe ha si n'ihu Izrel gbalaga, mgbe ha nọ na nrịda Bet-horon, na Jehova si n'eluigwe tụdakwasị ha nkume ukwu ruo Azeka, ha wee nwụọ. Ndị nwụrụ na nkume akụ mmiri igwe ahụ karịrị ndị ụmụ Izrel were mma agha gbuo. Mgbe ahụ, Joshua gwara Jehova okwu n'ụbọchị Jehova rara ndị Amọraịt nye n'ihu ụmụ Izrel. O wee sị n'anya Izrel, Anyanwụ guzo duu n'elu Gibiọn, gị ọnwa kwa, na ndagwurugwu Ajalon. Anyanwụ wee guzo duu, ọnwa guzokwara ruo mgbe mba ahụ bọsịrị ọbọ n'ahụ ndị iro ha. E deghị nke a n'akwụkwọ Jasha. Anyanwụ wee guzo n'etiti eluigwe, o meghịkwa ngwa ịda ihe ha ka otu ụbọchị zuru ezu. Ọ dịghịkwa ụbọchị dị ka ụbọchị ahụ n'ihu ya ma ọ bụ n'azụ ya, na Jehova gere ntị olu mmadụ, n'ihi na Jehova na-eburu Izrel agha. Joshua wee lọta, ya na Izrel niile, ruo ọmụma ụlọikwu ruo Gilgal. Eze ise ndị a wee gbalaga zoo onwe ha n'ọgba na Mekeda. E wee gosi Joshua, sị, A chọtawo eze ise ahụ, ha ezowo onwe ha n'ọgba na Makeda. Joshua wee sị, Kpọreenụ nkume ukwu ruo ọnụ ọgba ahụ, dookwa ndị ikom n'elu ya dịka ndị nlekọta idebe ha, ma unu onwe unu eguzola. Na-achụnụ ndị iro unu n'azụ, tigbukwaa ndị ikpeazụ n'etiti ha. Unu ekwela ka ha baa n'obodo dị iche iche, n'ihi na Jehova bụ Chineke unu enyewo ha n'aka unu. O ruo mgbe Joshua na ụmụ Izrel tigbusịrị ha oke ntigbu nke ukwuu, ruo mgbe e mere ka ha gwụsịa, mgbe ndị fọdụrụ bụ ndị fọdụrụ n'etiti ha basịkwara n'obodo e wusiri ike, na ndị Izrel niile lọtara n'ọmụma ụlọ ikwu jekwuru Joshua na Makeda n'udo. Ọ dịghị nwoke ragharịrị ire ya megide ụmụ Izrel. Joshua wee sị, Megheenụ ọnụ ọgba ahụ, meekwa ka eze ise ndị a si n'ọgba ahụ pụkwute m. Ha wee mee otu a, mee ka eze ise ahụ si n'ọgba ahụ pụkwute ya, bụ eze Jerusalem na eze Hebrọn na eze Jamut na eze Lekish na eze Eglọn. O ruo mgbe ha mere ka eze ise ahụ pụkwute Joshua, na Joshua kpọrọ ndị ikom niile nke Izrel, sị ndị ọchịagha nke ndị ikom agha ndị soro ya jee, Bịanụ nso, zọkwasịnụ ụkwụ unu n'olu eze ndị a. Ha wee bịa nso, zọkwasị ụkwụ ha n'olu ha. Joshua wee sị ha, Unu atụla egwu, unu atụkwala ụjọ, dịnụ ike, nweekwanụ ume, n'ihi na otu a ka Jehova ga-eme ndị iro unu niile, ndị unu onwe unu na-ebuso agha. Emesịa, Joshua wee tigbuo ha, mee ka ha nwụọ, kwụba ha n'osisi ise. Ha wee kwụgide n'elu osisi ise ahụ ruo anyasị. O ruo na mgbe anyanwụ dara na Joshua nyere iwu, ha wee si n'osisi ise ahụ weda ha, tụba ha n'ọgba ahụ ebe ha zoro onwe ha, wee tụkwasị nkume ukwu n'ọnụ ọgba ahụ ruo ụbọchị nke taa. Joshua wee were Makeda n'ụbọchị ahụ, were ọnụ mma agha tigbuo ya na eze ya. O wezugara ha na mmadụ niile nke dị n'ime ya ka e bibie ha. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ, o mee eze Makeda dịka o mere eze Jeriko. Joshua wee si Makeda gabiga, ya na Izrel niile ruo Libna, buso Libna agha. Jehova wee nyekwa ya na eze ya n'aka Izrel. O were ọnụ mma agha tigbuo ya na mmadụ niile nke dị n'ime ya. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ n'ime ya. O mee eze ya dịka o mere eze Jeriko. Joshua wee si na Libna gabiga, ya na Izrel niile, ruo Lekish, maa ụlọ ikwu ya megide ya, buso ya agha. Jehova wee nye Lekish n'aka Izrel. O were ya n'ụbọchị nke abụọ, were ọnụ mma agha tigbuo ya na mmadụ niile nke dị n'ime ya, dịka ihe niile si dị nke o mere Libna. Mgbe ahụ, Horam bụ eze Gezia rịgoro inyere Lekish aka. Joshua wee tigbuo ya na ndị ya, ruo mgbe ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ ya. Joshua wee si na Lekish gabiga, ya na Izrel niile, ruo Eglọn. Ha ama ụlọikwu ha megide ya, buso ya agha. Ha were ya n'ụbọchị ahụ, were ọnụ mma agha tigbuo ya. Mmadụ niile nke dị n'ime ya ka o wezugara ka e bibie ha n'ụbọchị ahụ, dịka ihe niile si dị nke o mere Lekish. Joshua wee si n'Eglọn rịgo, ya na Izrel niile, ruo Hebrọn, ha ebuso ya agha. Ha were ya, were ọnụ mma agha tigbuo ya na eze ya na obodo ya niile, na mmadụ niile nke dị n'ime ya. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ, dịka ihe niile si dị nke o mere Eglọn, o wezuga ya ka e bibie ya na mmadụ niile nke dị n'ime ya. Joshua wee laghachi, ya na Izrel niile, ruo Debia, buso ya agha. O were ya na eze ya na obodo ya niile, ha were ọnụ mma agha tigbuo ha, wezuga mmadụ niile nke dị n'ime ya ka e bibie ha. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ dịka o mere na Hebrọn. Otu a ka o mere Debia, meekwa eze ya, dịka o mekwara Libna, meekwa eze ya. Joshua wee tigbuo ala ahụ niile bụ ugwu na Negeb na ebe dị ala ala na mkpọrọ niile na eze ha niile. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ. O wezuga ihe niile na-eku ume ka e bibie ya, dịka Jehova bụ Chineke Izrel nyere iwu. Joshua wee si na Kedesh Banea tigbuo ha wee ruo Geza na ala Goshen niile wee ruo Gibiọn. Ebe niile eze ndị a niile na ala ha ka Joshua were n'otu mgbe, n'ihi na Jehova bụ Chineke Izrel na-eburu Izrel agha. Joshua wee lọta, ya na Izrel niile, ruo ọmụma ụlọikwu ruo Gilgal. Akwụkwọ Joshua, isi nke 11. O ruo, mgbe Jebin bụ eze Hezọ nụrụ ya, na o zigara Jobab bụ eze Madọn, zigakwara eze Shimrọn, zigakwara eze Akshaf, zigakwara ndị eze ndị nọ n'ugwu, bụ n'ugwu na n'Araba nke dị na ndịda Kinerọt, na n'ebe dị ala ala, na n'ebe niile dị n'elu nke Doa, n'ọdịda anyanwụ ozi. O zigara ndị Kenan n'ọwụwa anyanwụ na n'ọdịda anyanwụ, na ndị Amọraịt na ndị Het na ndị Perizaịt na ndị Jebus n'ugwu, na ndị Haịvaịt n'okpuru Hemọn n'ala Mizpa. Ha wee pụta hụ onwe ha na ọmụma ụlọikwu ha niile tinyere ha, bụ ndị bara ụba dị ka aja nke dị n'ụsọ oke osimiri n'ụba, ha na ịnyịnya na ụgbọala bara ụba nke ukwuu. Eze ndị a niile wee zukọọ, ha wee bịa makọọ ụlọikwu ha na mmiri Mirọm ibuso Izrel agha. Jehova wee sị Joshua, Atụla ụjọ n'ihi ha, n'ihi na echi dịka na mgbe a, mụ onwe m ga-ara ha niile nye ka ha bụrụ ndị e gburu egbu n'ihu Izrel. Nkwonkwo ụkwụ ịnyịnya niile ha ka ị ga-ebipụ, ọ bụkwa ụgbọala niile ha ka ị ga-esure n'ọkụ. Joshua wee bịa na ndị agha niile imegide ha n'akụkụ mmiri Mirọm na mberede, wee dakwasị ha. Jehova wee nye ha n'aka Izrel, ha wee tigbuo ha, chụkwaa ha ruo Zaịdọn bara ụba, rukwa Misrefot-maim, rukwa ndagwurugwu Mizpa n'akụkụ ọwụwa anyanwụ. Ha tigbuo ha ruo mgbe ọ dịghị onye fọdụrụ ha hapụrụ ha. Joshua wee mee ha dịka Jehova sịrị ya. O bipụrụ nkwonkwo ụkwụ ịnyịnya niile ha, surekwa ụgbọala niile ha ọkụ. Joshua wee laghachi na mgbe ahụ, were Hezoa, were mma agha tigbuo eze ya, n'ihi na Hezoa na mgbe gara aga bụ isi alaeze ahụ niile. Ha were ọnụ mma agha tigbuo mmadụ niile nke dị n'ime ya. Ha wezugara ha ka e bibie ha. Ọ dịghị onye na-eku ume fọdụrụ. O sure Hezoa n'ọkụ. Obodo niile nke ndị eze ahụ na eze ha niile ka Joshua weere. O were ọnụ mma agha tigbuo ha, wezuga ha ka e bibie ha, dịka Mosis bụ ohu Jehova nyere iwu. Naanị obodo niile nke Jehova nke na-eguzo n'ọbọ ha, Izrel esureghị ha ọkụ, na-agụghị Hezoa naanị ya, nke ahụ ka Joshua surere ọkụ. Ihe nkwata niile nke obodo ndị a na anụ ụlọ ha, ụmụ Izrel lụtara ha n'agha nye onwe ha, naanị na ha were ọnụ mma agha tigbuo mmadụ ọbụla ruo mgbe ha kpochapụsịrị ha. Ha ekweghị ka onye ọbụla na-eku ume fọdụ, dịka Jehova nyere Mosis bụ ohu ya iwu. Otu a ka Mosis nyere Joshua iwu, otu a ka Joshua mekwara, o wezugaghị okwu ọbụla n'ihe niile nke Jehova nyere Mosis n'iwu. Joshua wee were ala ahụ niile bụ ugwu na Negeb niile na ala Goshen niile na ebe dị ala ala na Araba na ugwu Izrel na ebe dị ala ala ya, site n'ugwu Halak nke na-arịgo ruo Sia wee ruo Baal-Gad n'ime ndagwurugwu Lebanọn n'okpuru ugwu Hemon. Eze ha niile ka o were tigbuo ha mee ka ha nwụọ. Ọtụtụ ụbọchị ka Joshua busoro eze ahụ niile agha. Ọ dịghị obodo nke mere ka ha onwe ha na ụmụ Izrel dị n'udo, ma ọ bụghị ndị Haịvaịt na ndị bi na Gibiọn. Ha niile ka ha weere n'agha. N'ihi na o sitere n'aka Jehova ime ka obi ha dị ike izute Izrel n'agha, ka o wee wezuga ha ka e bibie ha, ka ha wee ghara inwe amara, kama ka o wee kpochapụ ha dịka Jehova nyere Mosis iwu. Joshua wee bịa na mgbe ahụ bipụ ndị Anak ahụ n'ugwu, bụ n'ime Hebrọn na n'ime Debịa na n'Anab na n'ugwu Juda niile na n'ugwu Izrel niile. Ha na obodo niile ha ka Joshua wezugara ka e bibie ha. Ọ dịghị ndị Anak fọdụrụ n'ala ụmụ Izrel, naanị n'ime Geza na n'ime Gat na n'Ashdọd ka ha fọdụrụ. Joshua wee were ala ahụ niile dịka okwu niile si dị nke Jehova gwara Mosis. Joshua wee nye ya Izrel ka ọ bụrụ ihe nketa, dịka e si kee ha n'oke n'oke dịka ebo niile ha si dị. Ala ahụ wee rapụ ibu agha dị jụụ. Akwụkwọ Joshua isi nke 12. Ma ndị a bụ eze ala ahụ ndị ụmụ Izrel tigburu, nweta ala ha n'ofe Jọdan n'akụkụ ọwụwa anyanwụ, site na ndagwurugwu Anọn ruo ugwu Hemon, na Araba niile n'akụkụ ọwụwa anyanwụ. Saịhọn bụ eze ndị Amọrait, onye bi na Heshbọn, na-achịkwa site na Aroea nke dị n'ụsọ ndagwurugwu Anọn, n'etiti ndagwurugwu ahụ, na nkewa Gilead, wee ruo mmiri iyi Jabọk bụ oke ala ụmụ Amọn, na Araba ahụ ruo oke osimiri Kinerọt n'akụkụ ọwụwa anyanwụ, ruokwa oke osimiri Araba bụ oke osimiri Nnu n'akụkụ ọwụwa anyanwụ, n'ụzọ ije Bet-Jeshimọt, na na ndịda n'okpuru mkpọrọbe Pisga, na oke ala Ọg bụ eze Beshan, onye sitere na ndị fọdụrụ nke Refaim, onye bi na Astarọt na n'Edrei, na-achịkwa n'ugwu Hemon na n'ime Saleka na n'ime Beshan niile ruo oke ala ndị Geshua na ndị Meakat, na nkewa Gilead bụ oke ala Saịhọn bụ eze Heshbọn. Mosis bụ ohu Jehova na ụmụ Izrel tigburu ha. Mosis bụ ohu Jehova wee nye ya ndị Ruben, nyekwa ndị Gad, nyekwa nkewa ebo Manase ka ọ bụrụ ihe nnweta. Ndị a bụkwa eze ala ahụ, ndị Joshụa na ụmụ Izrel tigburu n'ofe Jọdan n'akụkụ ọdịda anyanwụ, site na Bel-gad n'ime ndagwurugwu Lebanọn wee ruo ugwu Halak, nke na-arịgo ruo Sia. Joshụa wee nye ya ebo Izrel niile ka ọ bụrụ ihe nnweta, dị ka e si kee ha n'oke n'oke, n'ugwu na n'ebe dị ala ala na n'Araba ahụ na n'ime mkpọrọ ube niile na n'ọzara na n'ime Negeb, ndị Het na ndị Amọraịt na ndị Kenan na ndị Perizaịt na ndị Haịvaịt na ndị Jebus, eze Jeriko otu, eze Ai nke dị n'akụkụ Betel otu, eze Jerusalem otu, eze Hebrọn otu, eze Jamut otu, eze Lekish otu, eze Eglọn otu, eze Gezia otu, eze Debia otu, eze Geda otu, eze Homa otu, eze Arad otu, eze Libna otu, eze Adulam otu, eze Makeda otu, eze Betel otu, eze Tapua otu, eze Hefa otu, eze Efek otu, eze Lasharon otu, eze Madon otu, eze Hezo otu, eze Shimron Meron otu, eze Akshaf otu, eze Teanak otu, eze Megido otu, eze Kedesh otu, eze Jokneam n'ime Kamel otu, eze Doa n'ebe dị elu nke Doa otu, eze Goiim n'ime Gilgal otu, eze Tiaza otu. Eze ahụ niile dị 11. Akwụkwọ Joshua isi nke 13. Ma Joshua ghọrọ agadi, ụbọchị ndụ ya na-agwụ. Jehova wee sị ya, Ị ghọwo agadi, ụbọchị ndụ gị na-agwụ, ma ala nke hiri nne nke ukwuu fọdụrụ inweta. Nke a bụ ala nke fọdụrụ, gburugburu ala niile nke ndị Filistia na ndị Geshua niile, site na Shaịho ahụ nke dị n'ihu Ijipt wee ruo oke ala Ekrọn n'akụkụ ugwu. Ndị Kenan ka a gụrụ ya nye, ndị isi ise nke ndị Filistia, ndị Gaza na ndị Ashdọd na ndị Ashkelọn na ndị Gat na ndị Ekrọn na ndị Avim kwa, site na ndịda ala niile nke dị na Kenan, na Meara nke ndị Zaịdọn nwe, ruo Efek, ruo oke ala ndị Amọraịt, na ala ndị Gebal na Lebanọn niile n'ọwụwa anyanwụ, site na Bel-gad n'okpuru ugwu Hemon ruo mbata Hemat. Ndị niile bi n'ugwu site na Lebanọn ruo Mizrefot-Maim, bụ ndị Zaịdọn niile, mụ onwe m na-anapụ ha ala ha n'ihu ụmụ Izrel. Naanị mee ka ọ danyere ụmụ Izrel n'ihe nketa, dị ka m nyeworo gị iwu. Ma ugbu a, kere ebo iteghete na nkewa ebo Manase ala nke a n'ihe nketa. Ndị Ruben na ndị Gad soro ya nara ihe nketa ha, nke Mosis nyere ha n'ofe Jọdan n'akụkụ ọwụwa anyanwụ, dịka Mosis bụ ohu Jehova nyere ha, site na Aroa nke dị n'ụsọ ndagwurugwu Anọn na obodo nke dị n'etiti ndagwurugwu ahụ na ala dị larịị niile nke Medeba ruo Dibọn, na obodo niile nke Saịhọn bụ eze ndị Amọraịt, onye bụrịị eze n'ime Heshbọn, ruo oke ala ụmụ Amọn, na Gilead na oke ala ndị Geshua na ndị Makat na ugwu Hemon niile na Beshan niile ruo Saleka, alaeze niile nke Ọg n'ime Beshan, onye bụrịị eze na Ashtarọt na Edrei, onye ahụ fọdụrụ site na ndị fọdụrụ na Refaim. Mosis wee tigbuo ha, napụ ha ala ha. Ma ụmụ Izrel anapụghị ndị Geshua na ndị Meakat ala ha. Geshua na Meakat wee biri n'etiti ụmụ Izrel ruo taa. Naanị ebo Livaị ka ọ na-enyeghị ihe nketa, aja ọkụ niile nke Jehova bụ Chineke Izrel, nke ahụ bụ ihe nketa ya, dịka ọ gwara ya okwu. Mosis wee nye ebo ụmụ Ruben dị ka agbụrụ niile ha si dị. Oke ala ha nwere wee dị site na Aroa nke dị n'ụsọ ndagwurugwu Anọn, na obodo nke dị n'etiti ndagwurugwu ahụ na ala dị larịị niile nke dị n'akụkụ Medeba, Heshbọn na obodo ya niile nke dị n'ala dị larịị, Dibọn na Bamot Beal na Bet-Beal-Meon na Jehaz na Kedemot na Mefaat na Kiriataim na Sibma na Zere-Shasha n'ugwu ndagwurugwu ahụ, na Bet-Peoa, na mkpọrọ niile nke Pisga na Bet-Jeshimọt, na obodo niile nke ala dị larịị, na alaeze niile nke Saịhọn bụ eze ndị Amọraịt, onye bụrịị eze n'ime Heshbọn, onye Mosis tigburu, ya na ndị isi Midian bụ Evi na Rekem na Zoa na Hoa na Reba, ndị bụ ndị isi nke Saịhọn, ndị bi n'ala ahụ. Ụmụ Izrel werekwa mma agha gbuo Belam nwa Beoa, bụ onye na-ajụ ase n'etiti ndị ha gburu. Oke ala ụmụ Ruben wee bụrụ Jọdan na oke ala ya. Nke a bụ ihe nketa ụmụ Ruben dịka agbụrụ niile ha si dị, obodo niile na obodo nta niile. Mosis wee nye ebo Gad bụ ụmụ Gad dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee bụrụ Jeza na obodo niile nke Gilead na nkewa ala ụmụ Amọn ruo Aroa nke dị n'ihu Raba, sitekwa na Heshbọn ruo Remat Mispe na Betonim, sitekwa na Mahanaim ruo oke ala Debịa, na n'ime ndagwurugwu ahụ, Bet-Herọn na Bet-Nimra na Sukọt na Zafọn, bụ nke fọdụrụ nke alaeze Saịhọn bụ eze Heshbọn. Jọdan na oke ala ya ruo nsọtụ oke osimiri Kineret n'ofe Jọdan n'akụkụ ọwụwa anyanwụ. Nke a bụ ihe nketa ụmụ Gad dịka agbụrụ niile ha si dị, obodo niile na obodo nta niile ha. Mosis wee nye nkewa ebo Manase ihe nketa, o wee dịrị nkewa ebo ụmụ Manase dịka agbụrụ niile ha si dị. Oke ala ya wee dị site na Mahanaim, Beshan niile, alaeze niile nke Ọg bụ eze Beshan, na ebe obibi niile nke Jaịa nke dị na Beshan, ọgụ obodo atọ, nkewa Gilead na Ashtarọt na Edrei, bụ obodo alaeze Ọg n'ime Beshan, wee dịrị ụmụ Makia nwa Manase, dịrị nkewa ụmụ Makia dịka agbụrụ niile ha si dị. Ndị a bụ ndị Mosis mere ka ha keta ihe n'ala ihe na-adịghị nke Moab, n'ofe Jọdan n'akụkụ Jeriko n'akụkụ ọwụwa anyanwụ. Ma Mosis enyeghị ebo Livaị ihe nketa. Jehova bụ Chineke Izrel bụ ihe nketa ha, dịka ọ gwara ha okwu. Akwụkwọ Joshua isi nke 14. Ma ndị bụ ihe nke ụmụ Izrel ketara n'ala Kenan, ndị Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun, na ndị isi ụlọ nke ndị bụ nna nke ebo niile nke ụmụ Izrel mere ka ha keta, n'ife nza ka ihe nketa ha dị, dịka Jehova nyere iwu n'aka Mosis banyere ebo iteghete ahụ, banyerekwa nkewa ebo ahụ. N'ihi na Mosis nyere ihe nketa nke ebo abụọ na nkewa ebo ahụ n'ofe Jọdan, ma o nyeghị ndị Livaị ihe nketa n'etiti ha. N'ihi na ụmụ Josef bụ ebo abụọ, bụ Manase na Ifrem, ha enyeghịkwa ndị Livaị oke n'ala ahụ, ma ọ bụghị obodo ụfọdụ ibi obi ha na ebe ịta nri ha nke dịrị anụ ụlọ ha na akụ ha kpatara, dịka Jehova nyere Mosis iwu. Otu a ka ụmụ Izrel mere, ha wee kee ala ahụ. Ụmụ Juda wee bịaruo nso Joshua n'ime Gilgal. Keleb nwa Jefune bụ onye Kenizaịt wee sị ya, Gị onwe gị amawo okwu Jehova gwara Mosis bụ onye nke Chineke banyere m, banyekwara gị n'ime Kedesh Banea. Ọgụ afọ abụọ ka m gbara mgbe Mosis bụ ohu Jehova si na Kedesh Banea zipụ m iledo ala nke a, m wee weghachiri ya okwu dịka o si dị n'obi m. Ma ụmụnne m ndị mụ na ha rịgoro mere ka obi lọọ ndị Izrel mmiri, ma mụ onwe m sozuru Jehova bụ Chineke m n'azụ. Mosis wee ṅụọ iyi n'ụbọchị ahụ sị, Ala nke ị zọkwasịrị ụkwụ aghaghị ịbụrụ gị na ụmụnne gị ihe nketa ruo mgbe ebighị ebi, n'ihi na ị sozuwo Jehova bụ Chineke m n'azụ. Ma ugbu a, lee, Jehova emewo ka m dị ndụ, dịka o kwuru ọgụ afọ abụọ na ise ndị a, site na mgbe Jehova gwara Mosis okwu a, mgbe Izrel jere ije n'ọzara. Ma ugbu a, lee, mụ onwe m gbara ọgụ afọ anọ na ise taa. Ruo ugbu a m dị ike taa dịka m dị n'ụbọchị Mosis zigara m, dịka ike m si dị mgbe ahụ, otu a ka ike m dịkwa ugbu a ibu agha na ịpụ apụ na ịbata abata. Ma ugbu a nye m ugwu a nke Jehova kwuru okwu banyere ya n'ụbọchị ahụ, n'ihi na ị nụrụ n'ụbọchị ahụ na ndị Anak nọ n'ebe ahụ, n'obodo dị ukwuu nke e wusiri ike. Eleghị anya Jehova ga-anọnyere m, ga-anapụkwa ha ala ha, dịka Jehova kwuru. Joshua wee gọzie ya, o wee nye Keleb nwa Jefune Hebrọn ịbụ ihe nketa. N'ihi nke a, Hebrọn wee ghọrọ Keleb nwa Jefune bụ onye Kenizaịt ihe nketa ruo taa, n'ihi na o sozuru Jehova bụ Chineke Izrel n'azụ. Ma aha Hebrọn na mgbe gara aga bụ Kiriat-Aba, onye dịkarịsịrị ukwuu n'etiti ndị Anak ka Aba ahụ bụ. Ala ahụ wee hapụ ibu agha dị jụụ. Akwụkwọ Joshua isi nke 15. Ife nza nke mara ebo ụmụ Juda dị ka agbụrụ niile ha si dị wee dị ruo oke ala Edọm, ruo ọzara Zin n'akụkụ ndịda na nsọtụ ndịda. Oke ala ndịda nke ha nwere wee dị site na nsọtụ oke osimiri Nnu, site n'ọnụ mmiri nke na-eche ihu na ndịda. O wee pụọ ruo akụkụ ndịda nke nrịgo Akrabim, gabiga ruo Zin, rịgo n'akụkụ ndịda nke Kedesh-banea, gabiga Hezrọn, rịgoro Ada, gbaa gburugburu ruo Kaka. O wee gabiga ruo Azmọn, pụọ na mmiri iyi Ijipt. Ọpụpụ oke ala ahụ wee dị n'oke osimiri, nke ga-abụrụ unu oke ala ndịda. Oke ala ọwụwa anyanwụ wee bụrụ oke osimiri Nnu, ruo nsọtụ Jọdan. Oke ala akụkụ ugwu wee site n'ọnụ mmiri nke oke osimiri ahụ na nsọtụ Jọdan. Oke ala ahụ wee rịgo ruo Bet-Hogla, gabiga n'akụkụ ugwu nke Bet-Araba. Oke ala ahụ wee rịgo ruo nkume Bohan nwa Ruben. Oke ala ahụ wee rịgo ruo Debịa site na ndagwurugwu Ekoa gaa n'akụkụ ugwu na-eche Gilgal ihu, nke dị na ncherịta ihu nrịgo Adumin, nke dị n'akụkụ ndịda nke mmiri iyi ahụ. Oke ala ahụ wee gabiga ruo mmiri En-Shemesh, ọpụpụ ya wee dị ruo En-Rogel. Oke ala ahụ wee rịgo na ndagwurugwu nwa Hinọm ruo akụkụ ndị Jebus n'akụkụ ndịda. Ndịda ahụ bụ Jerusalem. Oke ala ahụ wee rịgo ruo elu ugwu ahụ nke dị n'ihu ndagwurugwu Hinọm n'akụkụ ọdịda anyanwụ, nke dị na nsọtụ ndagwurugwu Refaim n'akụkụ ugwu. E wee kpaa oke ala ahụ site n'elu ugwu ruo isi iyi mmiri Neftoa. O wee pụọ ruo obodo niile nke ugwu Efrọn. E wee kpaa oke ala ahụ ruo Beala, nke ahụ bụ Kiriat Jearim. Oke ala ahụ wee gbaa gburugburu site na Beala gaa n'akụkụ ọdịda anyanwụ ruo ugwu Sia, wee gabiga ruo akụkụ ugwu Jearim na ugwu nke ahụ bụ Kesalọn, rịda ruo Bet-Shemesh, gabiga Timna. Oke ala ahụ wee pụọ ruo akụkụ Ekrọn n'akụkụ ugwu, e wee kpaa oke ala ahụ ruo Shikerọn. O wee gabiga ruo ugwu Beala wee pụọ na Jabniel. Ọpụpụ oke ala ahụ dị n'oke osimiri. Oke ala ọdịda anyanwụ wee dị ruo oke osimiri ukwu ahụ na oke ala ya. Nke a bụ oke ala ụmụ Juda gburugburu dịka agbụrụ niile ha si dị. O nyekwara Keleb nwa Jefune oke n'etiti ụmụ Juda, dịka okwu ọnụ Jehova gwara Joshua si dị, bụ Kiriat Aba. Aba bụ nna Anak, nke ahụ bụ Hebrọn. Keleb wee si n'ebe ahụ napụ ụmụ ndị ikom Anak atọ bụ Sheshai na Ahiman na Talmai ụmụ Anak ala ha. O wee si n'ebe ahụ rịgo imegide ndị bi na Debịa. Ma aha Debịa na mgbe gara aga bụ Kiriat Sefa. Keleb wee sị, Onye ahụ nke ga-etigbu Kiriat Sefa wee ree ya, m ga-enyekwa ya Aksa bụ nwa m nwaanyị na nwunye. Otniel nwa Kenez, nwanne Keleb, wee were ya, o wee nye ya Aksa bụ nwa ya nwaanyị na nwunye. O ruo, mgbe Aksa bịara na ọ kpaliri di ya iri ubi n'aka nna ya, Aksa si n'ịnyịnya ibu ya rịda. Keleb wee sị ya, Gịnị ka ị na-achọ? Ọ sị, Nye m ngọzi, n'ihi na ọ bụ ala Negeb ka ị nyeworo m, nyekwa m isi mmiri ụfọdụ. O wee nye ya isi mmiri dị n'elu na isi mmiri dị n'okpuru. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Juda dịka agbụrụ niile ha si dị. Obodo nke dị na nsọtụ ebo ụmụ Juda nwere n'akụkụ oke ala Edọm n'ime Negeb bụ Kabzeel na Ida na Jagoa, na Kina na Dimona na Adada, na Kedesh na Hezoa na Itnan, na Zif na Telem na Bealọt, na Hezoa Hadata na Kiriọt Hezrọn, nke ahụ bụ Hezoa, na Amam na Shema na Molada, na Haza Gada na Heshmọn na Bet-Pelet, na Haza Shul na Bịasheba na Biziota, na Biala na Iyim na Ezem na El-Tolad na Kezil na Họma, na Ziklag na Madmana na Sansana na Lebaot na Shilhim na Ain na Rimọn, obodo niile dị 19, ha na obodo nta ha. N'ebe dị ala ala, Eshtaol na Zora na Ashna na Zanoa na Enganim na Tapua na Enam, na Jamut na Adulam na Soko na Zeba na Shaaraim na Aditaim na Gedera na Gederotaim, obodo 14 na obodo nta ha. Zenan na Hadasha na Migdal-Gad na Dilan na Mizpe na Joktel na Lakish na Bozkat na Eglọn na Kabọn na Lahmam na Kitlish na Gederọt na Bet-Dagọn na Neama na Makeda, obodo 16 na obodo nta ha. Libna na Eta na Ashan na Ifta na Ashna na Nezib na Keila na Akzib na Marisha, obodo iteghete na obodo nta ha. Ekrọn na ụmụ obodo ya na obodo nta ya niile, site n'Ekrọn wee ruo oke osimiri, obodo niile nke dị n'akụkụ Ashdọd na obodo nta ha, Ashdọd na ụmụ obodo ya na obodo nta ya niile, Geza na ụmụ odibo ya na obodo nta ya niile, ruo mmiri iyi Ijipt na oke osimiri ukwu ahụ na oke ala ya. N'ugwu kwa, Shamai na Jatia na Soko na Adana na Kiriat-sana, nke ahụ bụ Debịa, na Anab na Eshtemo na Anim na Goshen na Họlọn na Gaịlo, obodo 11 na obodo nta ha, Arab na Duma na Eshan na Janim na Bet-Tapua na Afika na Humta na Kiriat-Aba, nke ahụ bụ Hebrọn, na Zoa, obodo iteghete na obodo nta ha, Maon na Kamel na Zif na Juta na Jesril na Jokdiam na Zanoa na Kain na Ken na Gibea na Timna, obodo 10 na obodo nta ha, Hahul na Bezoa na Gedoa na Maarat na Betanọt na Eltekọn, obodo isii na obodo nta ha, Kiriat Baal, nke ahụ bụ Kiriat Jearim, na Raba, obodo abụọ na obodo nta ha, n'ọzara Bet-Araba na Midin na Sekaka na Nibshan na obodo Nnu na En-Gedi, obodo isii na obodo nta ha. Ma ndị Jebus ndị bi na Jerusalem, ụmụ Juda apụghị ịnapụ ha ala ha. Ndị Jebus wee biri n'etiti ụmụ Juda n'ime Jerusalem ruo taa. Akwụkwọ Joshua isi nke 16. Ife nza nke mụrụ ụmụ Josef siri na Jọdan pụọ Jeriko, na mmiri Jeriko n'ọwụwa anyanwụ bụ ọzara ahụ na-esi na Jeriko rịgo n'ugwu ruo Betel. O si na Betel pụọ ruo Luz, gabiga ruo oke ala ndị Akait ruo Atarọt. Ọ rịda n'akụkụ ọdịda anyanwụ ruo oke ala ndị Jafletaịt, ruo oke ala Bet-Horon dị n'okpuru, ruo Gezia, ọpụpụ ya wee dị n'oke osimiri. Ụmụ Josef bụ Manase na Ifrem wee keta nke ha. Oke ala ụmụ Ifrem dịka agbụrụ niile ha si dị wee dị otu a. Oke ala nke ihe nketa ha n'akụkụ ọwụwa anyanwụ bụ Atarọt-Ada ruo Bet-Horon dị n'elu. Oke ala ahụ wee pụọ n'akụkụ ọdịda anyanwụ na Mikmetat n'ugwu. Oke ala ahụ wee gbaa gburugburu n'akụkụ ọwụwa anyanwụ ruo Taanat-Shaịlo, wee gabiga ya n'akụkụ ọwụwa anyanwụ Janoa. O si na Janoa rịda ruo Atarọt rukwa Naara, metụ Jeriko wee pụọ na Jọdan. Oke ala ahụ siri na Tapua jee n'akụkụ ọdịda anyanwụ ruo mmiri iyi Kena, ọpụpụ ya wee dị n'oke osimiri. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Ifrem dịka agbụrụ niile ha si dị, tinyere obodo niile a kpapụtara ụmụ Ifrem n'etiti ihe nketa nke ụmụ Manase, obodo ahụ niile na obodo nta niile ha. Ma ha anapụghị ndị Kenan ndị bi na Gezia ala ha. Ndị Kenan wee biri n'etiti Ifrem ruo taa, ghọọ ndị na-efe ofufe ohu. Akwụkwọ Joshua isi nke 17. Ife nza nke mara ebo Manase dịkwa, n'ihi na ya onwe ya bụ ọkpara Josef. Ọ dịrị Makia ọkpara Manase bụ nna Gilead, n'ihi na onye ahụ bụ onye agha. O wee nwee Gilead na Beshan. Ife nza dịkwa nke mara ụmụ Manase fọdụrụ dịka agbụrụ niile ha si dị. Ọ dịrị ụmụ Abieza, dịkwara ụmụ Hilek, dịkwara ụmụ Azriel, dịkwara ụmụ Shekem, dịkwara ụmụ Hefa, dịkwara ụmụ Shemida. Ndị a bụ ụmụ ndị ikom Manase nwa Josef dịka agbụrụ niile ha si dị. Ma Zelofehad nwa Hifa, nwa Gilead, nwa Makia, nwa Manase enweghị ụmụ ndị ikom, ma ọ mụrụ ụmụ ndị inyom. Ndị a bụkwa aha ụmụ ya ndị inyom: Mala na Noa na Hogla na Milka na Tiaza. Ha wee bịaruo nso n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu Joshua nwa Nun na n'ihu ndị isi, sị, Jehova nyere Mosis iwu inye anyị ihe nketa n'etiti ụmụnne anyị. O wee nye ha ihe nketa n'etiti ụmụnne ha dịka okwu ọnụ Jehova si dị. Oke 10 wee dabara Manase n'agụghị ala Gilead na Beshan nke dị n'ofe Jọdan, n'ihi na ụmụ ndị inyom Manase ketara ihe nketa n'etiti ụmụ ya ndị ikom. Ala Gilead kwa ụmụ ndị ikom Manase fọdụrụ nwere ya. Oke ala Manase wee si na Asha ruo Mikmetat nke dị n'ihu Shekem. Oke ala ahụ wee jeruo aka nri ruo ndị bi na En-Tapua. Manase nwe ala Tapua, ma ụmụ Ifrem nwe Tapua ruo oke ala Manase. Oke ala ahụ wee rịda ruo mmiri iyi Kena n'akụkụ ndịda nke mmiri iyi ahụ. Obodo ndị a ka Ifrem nwere n'etiti obodo Manase. Oke ala Manase wee dị n'akụkụ ugwu mmiri iyi ahụ, ọpụpụ ya wee dị n'oke osimiri. N'akụkụ ndịda ọ dịrị Ifrem, ma n'akụkụ ugwu ọ dịrị Manase. Oke oke osimiri bụkwa oke ala ya. Ha wee metụ Asha n'ugwu, metụkwa Ịsaka n'ọwụwa anyanwụ. Manase nwekwara obodo n'Ịsaka na n'Asha, bụ Bet-shian na ụmụ obodo ya, na Ibleam na ụmụ obodo ya, na ndị bi na Doa na ụmụ obodo ya, na ndị bi na Endoa na ụmụ obodo ya, na ndị bi na Teanak na ụmụ obodo ya, na ndị bi na Megido na ụmụ odibo ya, bụ ebe dị elu atọ ahụ. Ma ụmụ Manase apụghị ịnapụ ndị bi n'obodo ahụ ala ha, ma ndị Kenan jisiri ike ibiri n'ala ahụ. O ruo, mgbe ụmụ Izrel dị ike, na ha tinyere ndị Kenan n'ife ofufe, ma ha anapụsịghị ha ala ha. Ụmụ Josef wee gwa Joshua okwu, sị, Gịnị mere i nyeworo m otu ihe ife nza na otu oke oke ihe nketa, ma mụ onwe m bụ ndị bara ụba, n'ihi na Jehova agọziwo m ruo ugbu a? Joshua wee sị ha, Ọ bụrụ ndị bara ụba ka ị bụ, rịgoruo oke ọhịa n'onwe gị, gbutukwara onwe gị n'ebe ahụ n'ala ndị Perizaịt na Refaim, ebe ugwu Ifrem dịrị gị mkpa. Ụmụ Josef wee sị, Ugwu ezughị anyị, ma ụgbọala igwe dị n'aka ndị Kenan niile ndị bi n'ala ndagwurugwu, ma ndị bi na Bet-shan na ụmụ obodo ya, ma ndị bi na Jezril. Joshua wee gwa ụlọ Josef bụ Ifrem na Manase okwu, sị, Ndị bara ụba ka ị bụ, ọ bụkwa ike ukwu ka ị nwere. Ị gaghị enwe naanị otu ihe ife nza, n'ihi na ugwu ahụ ka ị ga-enwe, n'ihi na oke ọhịa ka ọ bụ, ị ga-egbutukwa ya, ị ga-enwekwa ọpụpụ ya niile, n'ihi na ị ga-anapụ ndị Kenan ala ha, ọ bụ ezie na ha nwere ụgbọala igwe, ọ bụkwa ezie na ndị dị ike ka ha bụ. Akwụkwọ Joshua isi nke 18. Nzukọ niile nke ụmụ Izrel wee kpọkọta onwe ha na Shilo, maa ụlọikwu nzute n'ebe ahụ. E wee buda ala ahụ n'ihu ha. Ebo asaa wee fọdụ n'etiti ụmụ Izrel ndị a na-ekeghị ihe nketa ha. Joshua wee sị ụmụ Izrel, Ruo ole mgbe ka unu onwe unu ga-abụ ndị umengwụ ịba inweta ala ahụ nke Jehova bụ Chineke nke nna unu ha nyeworo unu? Dooronụ onwe unu ndị ikom atọ ịnọrọ ebo ọ bụla, m ga-ezigakwa ha, ha ga-ebilikwa jegharịa n'ala nke a, dee ya n'akwụkwọ dịka ihe nketa ha si dị, ha ga-abịakwutekwa m. Ha ga-ekekwa ya oke asaa. Juda ga-eguzo n'oke ala ya na ndịda, ụlọ Izrel ga-eguzokwa n'oke ala ya n'ugwu. Unu onwe unu ga-edekwa ala ahụ n'akwụkwọ n'oke asaa. Wetara m akwụkwọ ahụ n'ebe a, m ga-efekwara unu nza n'ebe a n'ihu Jehova bụ Chineke anyị, n'ihi na ndị Livaị enweghị oke n'etiti unu, n'ihi na ọrụ nchụaja Jehova bụ ihe nketa ha. Gad na Ruben na nkewa ebo Manase anarawokwa ihe nketa ha n'ofe Jọdan, n'akụkụ ọwụwa anyanwụ nke Mosis bụ ohu Jehova nyere ha. Ndị ikom ahụ wee bilie jee, Joshua wee nye ndị na-eje ide ala ahụ n'akwụkwọ iwu, sị, Jeenụ jegharịa n'ala nke a, dee ya n'akwụkwọ, laghachikwute m. M ga-efekwara unu nza n'ebe a n'ihu Jehova n'ime Shaịlo. Ndị ikom ahụ wee jee, gabiga n'ala ahụ, dee ya n'akwụkwọ dịka obodo niile ha si dị, n'oke asaa. Ha wee bịakwute Joshua ruo ọmụma ụlọikwu n'ime Shaịlo. Joshua wee feere ha nza n'ime Shaịlo n'ihu Jehova. Joshua wee keere ụmụ Izrel ala n'ebe ahụ dịka e si kee ha n'oke ala, dịka e si kee ha n'oke n'oke. Ife nza nke ebo ụmụ Benjamin wee pụta dịka agbụrụ niile ha si dị. Oke ala nke ihe ife nza ha wee pụta n'etiti ụmụ Juda na ụmụ Josef. Oke ala ha nwere n'akụkụ ugwu wee site na Jọdan. Oke ala ahụ wee rịgo ruo akụkụ Jeriko n'ugwu, rịgokwa n'ugwu n'akụkụ ọdịda anyanwụ, ọpụpụ ya dịkwa n'ọzara Bet-even. Oke ala ahụ wee si n'ebe ahụ gabiga ruo Luz, ruo akụkụ Luz nke ahụ bụ Betel n'akụkụ ndịda. Oke ala ahụ wee rịda ruo Atarọt-ada. n'elu ugwu nke dị na ndịda nke Bet-horọn dị n'okpuru. E wee kpaa oke ahụ, o wee gbaa gburugburu ruo akụkụ niile, ruo akụkụ ọdịda anyanwụ na akụkụ ndịda, site n'ugwu nke dị n'ihu Bet-horọn n'akụkụ ndịda. Ọpụpụ ya dịkwa na Kiriat-beal, nke ahụ bụ Kiriat-jearim, bụ obodo ụmụ Juda. Nke a bụ akụkụ ọdịda anyanwụ. Akụkụ ndịda wee site na nsọtụ Kiriat-jearim, bụ oke ala ahụ wee pụọ n'akụkụ ọdịda anyanwụ pụọ ruo isi iyi mmiri Neftoa. Oke ala ahụ wee rịda ruo nsọtụ ugwu ahụ nke dị n'ihu ndagwurugwu nwa Hinọm, nke dị na ndagwurugwu Refaim n'akụkụ ugwu. O wee rịda ndagwurugwu Hinọm ruo akụkụ ndị Jebus n'akụkụ ndịda, wee rịda ruo En-rogel. E wee kpaa oke ala ahụ n'ugwu. Ọ pụọ n'En-shemesh, pụkwa ruo Gelilọt nke dị na ncherịta ihu nrigo Adumim. Ọ rịda ruo nkume Bohan nwa Ruben. Ọ gabiga ruo akụkụ na ncherịta ihu Araba n'akụkụ ugwu, wee rịda ruo Araba. Oke ala ahụ wee gabiga ruo akụkụ Bet-hogla n'akụkụ ugwu. Ọpụpụ oke ala ahụ dịkwa n'ọnụ mmiri ugwu nke dị n'oke osimiri ruo oke osimiri Nnu, na nsọtụ ndịda nke Jọdan. Nke a bụ oke ala ndịda. Jọdan bụkwa oke ala ya n'akụkụ ihu anyanwụ. Nke a bụ ihe nketa ụmụ Benjamin dịka oke ala ya niile si dị, gburugburu dịka agbụrụ niile ha si dị. Ma obodo ebo ụmụ Benjamin nwere dịka agbụrụ niile ha si dị nke bụ Jeriko na Bet-hogla na Emekezik na Bet-araba na Zemaraim na Betel na Avim na Para na Ofra na Kefa-Amoni na Ofni na Geba, obodo 12 na obodo nta ha, na Gibiọn na Rema na Beerọt na Mizpe na Kefira na Moza na Rekem na Lapin na Tarala na Zela na Elef na ndị Jebus, nke ahụ bụ Jerusalem na Gibeat na Kiriat, obodo 14 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ụmụ Benjamin dịka agbụrụ niile ha si dị. Akwụkwọ Joshua isi nke 19. Ife nza nke abụọ wee pụtara Simiọn bụ ebo ụmụ Simiọn dịka agbụrụ niile ha si dị. Ihe nketa ha dị n'etiti ihe nketa ụmụ Juda. Ha wee nwee ihe nketa ha na Bịasheba ma ọ bụ Sheba na Molada na Haza-shual na Bala na Ezem na Eltolad na Betul na Họma na Ziklag na Bet-makabot na Haza-susa na Bet-lebaot na Sharuhen na obodo 13 na obodo nta ha, na Ain na Rimọn na Eta na Ashan, obodo anọ na obodo nta ha, na obodo nta niile nke dị obodo ndị a gburugburu ruo Bealat-bia, bụ Rema na Negeb. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Simiọn dịka agbụrụ niile ha si dị. Site n'oke ụmụ Juda ka ihe nketa ụmụ Simiọn dị, n'ihi na oke ụmụ Juda hiri nne karịa ha. Ụmụ Simiọn wee keta ihe n'etiti ihe nketa ha. Ife nza nke atọ wee pụtara ụmụ Zebụlọn dịka agbụrụ niile ha si dị. Oke ala ihe nketa ha wee dị ruo Sarid. Oke ala ha wee rịgoo n'akụkụ ọdịda anyanwụ rukwa Marala, wee metụ Debeshet, metụkwa mmiri iyi nke dị n'ihu Jokneam. O si na Sarid chigharịa n'akụkụ ihu anyanwụ n'ọwụwa anyanwụ ruo oke ala Kislọt-Teboa. Ọ pụọ ruo Daberat wee rịgoo ruo Jafia. O si n'ebe ahụ gabiga n'akụkụ ihu anyanwụ n'akụkụ ọwụwa anyanwụ ruo Gat-Hefa, ruo Et-Kazin. Ọ pụọ na Rimọn nke a kpara ruo Nea. Oke ala ahụ wee gbaa ya gburugburu n'ugwu Hanatọn, ọpụpụ ya dịkwa na ndagwurugwu Ifta-el na Katat na Nahalal na Shimron na Idala na Betlehem, obodo 12 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ụmụ Zebụlọn dịka agbụrụ niile ha si dị, obodo ndị a na obodo nta ha. Ife nza nke anọ wee pụtara Ịsaka bụ ụmụ Ịsaka dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee ruo Jezril na Kesulọt na Shunem na Hafaraim na Shiọn na Anaharat na Rabit na Kishọn na Ebez na Remet na Enganim na Enhada na Bet-pazaz. Oke ala ahụ wee metụ Teboa na Shahazuma na Bet-shemesh. Ọpụpụ oke ala ha dịkwa na Jọdan, obodo 16 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ebo ụmụ Ịsaka dịka agbụrụ niile ha si dị, Obodo ahụ na obodo nta ha. Ife nza nke isii wee pụtara ebo ụmụ Asha dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee bụrụ Helkat na Hali na Beten na Akshaf na Alamelek na Amad na Mishal. O metụ Kamel n'akụkụ ọdịda anyanwụ, metụkwa Shaịho Libnat. O wee chigharịa n'ọwụwa anyanwụ ruo Bet-Degọn, wee metụ Zebulọn, metụkwa ndagwurugwu Ifta-el n'akụkụ ugwu ruo Bet-Emek na Neiel. Ọ pụọ ruo Kabul n'aka ekpe, na Ebrọn na Rehob na Hamọn na Kena wee ruo Zaịdọn bara ụba. Oke ala ahụ wee chigharịa ruo Rema, rukwa obodo ahụ e wusiri ike bụ Taya. Oke ala ahụ wee chigharịa ruo Hosa. Ọpụpụ ya dịkwa n'oke osimiri site na Hebel ruo Akzib, na Uma na Efek na Rehob, ọgụ obodo na abụọ na obodo nta ha. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Asha dịka agbụrụ niile ha si dị, obodo ndị a na obodo nta ha. Ọ bụ ụmụ Naftali ka ife nza nke isii pụtara, bụ ụmụ Naftali dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee site na Helef, site n'osisi terebint n'ime Zaananim na Adami-Nekeb na Jabneel ruo Lakum, ọpụpụ ya wee dị na Jọdan. Oke ala ahụ wee chigharịa n'aka ọdịda anyanwụ ruo Aznot Teboa, si n'ebe ahụ pụọ ruo Hukọk. O metụ Zebụlọn na ndịda, metụkwa Asha n'ọdịda anyanwụ, metụkwa Juda n'akụkụ Jọdan n'ọwụwa anyanwụ. Obodo e wusiri ike bụ Zidim na Zea na Hamat na Rakat na Kineret na Adama na Rema na Hezoa na Kedesh na Edrei na En-Hezoa na Irọn na Migdal-El na Horem na Betanat na Bet-Shemesh, obodo 19 na obodo nta ha. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Naftali dịka agbụrụ niile ha si dị, obodo niile na obodo nta ha. Ọ bụ ebo ụmụ Dan dịka agbụrụ niile ha si dị ka ife nza nke asaa pụtara. Oke ala ihe nketa ha wee bụrụ Zora na Eshtaol na Ia Shemesh na Shaalabim na Ajalon na Itla na Elọn na Timna na Ekrọn na Elteke na Gibeton na Bealat na Jehud na Bene-Berak na Gat-Rimọn na Me-Jakọn na Rakọn, tinyere oke ala dị na ncherịta ihu Jafo. Oke ala ụmụ Dan wee si n'ebe ha nọ pụọ. Ụmụ Dan wee rịgoo, buso Leshem agha were ya, were ọnụ mma agha tigbuo ha, ha wee nweta ya biri n'ime ya, wee kpọọ Leshem Dan, dịka aha Dan bụ nna ha si dị. Nke a bụ ihe nketa ebo ụmụ Dan dịka agbụrụ niile ha si dị, obodo nta ndị a na obodo nta ha. Obodo ndị a na obodo nta ha. Ha wee mesịa keta ala ahụ dịka oke ala ya niile si dị. Ụmụ Izrel wee nye Joshua nwa Nọn ihe nketa n'etiti ha. N'okwu ọnụ Jehova ka ha nyere ya obodo ahụ nke ọ rịọrọ, bụ Timnat Sera n'ugwu Ifrem. O wee wuo obodo ahụ biri n'ime ya. Ndị a bụ ihe nketa nke Elieza bụ onye nchụaja na Josef nwa Nọn na ndị isi ụlọ ndị bụ nna ebo ụmụ Izrel mere ka e keta n'ife nza n'ime Shilo n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọikwu nzute, ha wee kebie ala ahụ. Akwụkwọ Joshua isi nke 20. Jehova wee gwa Joshua okwu sị, Gwa ụmụ Izrel okwu sị, Wezugaranụ onwe unu obodo mgbaba ahụ nke m gwara unu okwu banyere ha n'aka Mosis, ka ogbu mmadụ onye na-etigbu mmadụ n'ọghọm n'amaghị ama wee gbalaga n'ebe ahụ. Ha ga-abụkwara unu ebe mgbaba ịpụ n'aka onye ọgba ọbara. Ọ ga-agbalagakwa n'otu n'ime obodo ahụ, guzo n'oghere ọnụ ụzọ ama obodo ahụ kwuo okwu ya niile na ntị ndị okenye obodo ahụ. Ha ga-akpọbatakwa ya n'obodo tinyere onwe ha, nye ya ọnọdụ ka o wee biri n'etiti ha. Ma onye ọbọ ọbara ga-achụ ya n'azụ, ha agaghị ekwe ka ogbu mmadụ ahụ baa n'aka ya, n'ihi na ọ bụ n'amaghị ama ka o tigburu mmadụ ibe ya, ma ọ kpọghị ya asị na mgbe gara aga. Ọ ga-ebikwa n'obodo ahụ ruo mgbe ọ ga-eguzo n'ihu nzukọ Izrel ka e kpee ya ikpe, ruo ọnwụ onyeisi nchụaja nke ga-anọ na mgbe ahụ. Mgbe ahụ ogbu mmadụ ahụ ga-alaghachi baa n'obodo ya, baakwa n'ụlọ ya ruo obodo ahụ nke o si n'ebe ahụ gbalaga. Ha wee doo obodo ndị a nsọ, bụ Kedesh n'ime Galili, n'ugwu Naftali, na Shekem n'ugwu Ifrem, na Kiriat Aba nke ahụ bụ Hebrọn n'ugwu Juda. N'ofe Jọdan, n'akụkụ Jeriko, n'akụkụ ọwụwa anyanwụ. Ha nyekwara Beza n'ọzara, n'ala dị larịị site n'ebo Ruben, na Remọt n'ime Gilead site n'ebo Gad, na Golan n'ime Beshan site n'ebo Manase. Ndị a bụ obodo a kara aka banyere ụmụ Izrel niile, banyekwara ọbịa nke na-anọ dịka ọbịa n'etiti ha, ka onye ọbụla nke na-etigbu mmadụ n'ọghọm wee gbalaga n'ebe ahụ, gharakwa ịnwụ ọnwụ n'aka onye ọbọ ọbara, ruo mgbe ọ ga-eguzo n'ihu nzukọ Izrel. Akwụkwọ Joshua isi nke 21. Ndị isi ụlọ nke ndị bụ nna ndị Livaị wee bịaruo nso Elieza bụ onye nchụaja, bịarukwa nso Joshua nwa Nọn, bịarukwa nso ndị isi ụlọ nke ndị bụ nna nke ebo niile nke ụmụ Izrel. Ha wee gwa ha okwu n'ime Shilo n'ala Kenan, sị, Jehova nyere iwu n'aka Mosis inye anyị obodo ụfọdụ anyị ga-ebi, ha na ebe ịta nri ha nke ga-adịrị anụ ụlọ anyị. Ụmụ Izrel wee si n'ihe nketa ha nye ndị Livaị dịka okwu ọnụ Jehova si dị, obodo ndị a na ebe ịta nri ha. Ife nza wee pụtara agbụrụ niile nke ndị Kohat, ụmụ Erọn bụ onye nchụaja, ndị sitere na ndị Livaị wee nwee obodo 13 sitere n'ebo Juda, sitekwa n'ebo ndị Simiọn, sitekwa n'ebo Benjamin n'ife nza. Ụmụ Kohat fọdụrụ wee nwee obodo 10 sitere n'agbụrụ niile nke ebo Ifrem, sitekwa n'ebo Dan, sitekwa na nkewa ebo Manase n'ife nza. Ụmụ Geshọn wee nwee obodo 13 sitere n'agbụrụ niile nke ebo Isaka, sitekwa n'ebo Asha, sitekwa n'ebo Naftali, sitekwa na nkewa ebo Manase n'ime Beshan n'ife nza. Ụmụ Merari dịka agbụrụ niile ha si dị wee nwee obodo 12 sitere n'ebo Ruben, sitekwa n'ebo Gad, sitekwa n'ebo Zebụlọn. Ụmụ Izrel wee nye ndị Livaị obodo ndị a n'ebe ịta nri ha n'ife nza, dịka Jehova nyere iwu n'aka Mosis. Ha wee si n'ebo ụmụ Juda, sikwa n'ebo ụmụ Simiọn nye obodo ndị a nke a kpọrọ ha n'aha ebe a. Ha wee dịrị ụmụ Erọn ndị sitere n'agbụrụ ndị Kohat, ndị sitere n'ụmụ Livaị, n'ihi na ha ka ife nza mbụ dịrị. Ha wee nye ndị Kiriat Aba nna Anak ka Aba ahụ bụ, nke ahụ bụ Hebrọn, n'ugwu Juda, ya na ebe ịta nri ya niile gburugburu, ma ọhịa nke obodo ahụ na obodo nta ya niile, ka ha nyere Keleb nwa Jefune n'ihe onwunwe ya. Ụmụ Erọn bụ onye nchụaja ka ha nyere Hebrọn na ebe ịta nri ya, bụ obodo mgbaba nke ogbu mmadụ, na Libna na ebe ịta nri ya niile, na Jatia na ebe ịta nri ya niile, na Estemoa na ebe ịta nri ya niile, na Holọn na ebe ịta nri ya niile, na Debịa na ebe ịta nri ya niile, na Ain na ebe ịta nri ya niile, na Juta na ebe ịta nri ya niile, na Bet-Shemesh na ebe ịta nri ya niile, obodo 9 site n'ebo abụọ ahụ, sitekwa n'ebo Benjamin, Gibiọn na ebe ịta nri ya niile, na Geba na ebe ịta nri ya niile, na Anatọt na ebe ịta nri ya niile, na Amọn na ebe ịta nri ya niile, obodo anọ. Obodo niile nke ụmụ Erọn bụ ndị nchụaja dị obodo 13 na ebe ịta nri ha. Agbụrụ niile nke ụmụ Kohat bụ ndị Livaị bụ ndị fọdụrụ site n'ụmụ Kohat, ha nwere obodo ife nza ha site n'ebo Ifrem. Ha wee nye ha Shekem na ebe ịta nri ya niile n'ugwu Ifrem bụ obodo mgbaba nke ogbu mmadụ, na Gezia na ebe ịta nri ya niile, na Kibzaim na ebe ịta nri ya niile, na Betọrọn na ebe ịta nri ya niile, obodo anọ. Sitekwa n'ebo Dan, Elteke na ebe ịta nri ya niile, na Gibeton na ebe ịta nri ya niile, na Jalon na ebe ịta nri ya niile, na Gat-Rimọn na ebe ịta nri ya niile, obodo anọ. Sitekwa na nkewa ebo Manase, Tanak na ebe ịta nri ya niile, na Gat-Rimọn na ebe ịta nri ya niile, obodo abụọ. Obodo niile dị 10, ha na ebe ịta nri ha, bụ nke dịrị agbụrụ ụmụ Kohat fọdụrụ. Ha nyekwara ụmụ Geshọn ndị sitere n'agbụrụ ndị Livaị Golan n'ime Beshan na ebe ịta nri ya niile, bụ obodo mgbaba nke ogbu mmadụ, na Beshetera na ebe ịta nri ya niile, site na nkewa ebo Manase, obodo abụọ. Sitekwa n'ebo Isaka, Kishọn na ebe ịta nri ya niile, na Daberat na ebe ịta nri ya niile, na Jamut na ebe ịta nri ya niile, na Enganim na ebe ịta nri ya niile, obodo anọ. Sitekwa n'ebo Asha, Mishal na ebe ịta nri ya niile, na Abdọn na ebe ịta nri ya niile, na Helkat na ebe ịta nri ya niile, na Rehob na ebe ịta nri ya niile, obodo anọ. Sitekwa n'ebo Naftali, Kedesh n'ime Galili na ebe ịta nri ya niile, bụ obodo mgbaba nke ogbu mmadụ, na Hamot-doa na ebe ịta nri ya niile, na Katan na ebe ịta nri ya niile, obodo atọ. Obodo niile nke ndị Gashọn dịka agbụrụ niile ha si dị, dị obodo 13 na ebe ịta nri ha. Ha nyekwara agbụrụ niile nke ụmụ Merari bụ Livaị fọdụrụ Jokneam na ebe ịta nri ya niile, na Kata na ebe ịta nri ya niile, na Dimna na ebe ịta nri ya niile, na Nahalal na ebe ịta nri ya niile, sitere n'ebo Zebụlọn, obodo anọ. Sitekwa n'ebo Ruben, Beza na ebe ịta nri ya niile, na Jehaz na ebe ịta nri ya niile, na Kedemot na ebe ịta nri ya niile, na Mefat na ebe ịta nri ya niile, obodo anọ. Site n'ebo Gad, Remọt n'ime Gilead na ebe ịta nri ya niile, bụ obodo mgbaba nke ogbu mmadụ, na Mahanaim na ebe ịta nri ya niile, na Heshbọn na ebe ịta nri ya niile, na Jeza na ebe ịta nri ya niile, obodo ahụ niile dị anọ. Obodo ahụ niile dịrị ụmụ Merari dịka agbụrụ niile ha si dị, bụ ndị fọdụrụ site n'agbụrụ niile nke ndị Livaị, ihe ife nza ha wee dị obodo 12. Obodo niile nke ndị Livaị n'etiti ihe onwunwe ụmụ Izrel dị ọgụ obodo 28 na ebe ịta nri ha. Obodo ndị a dị otu obodo ọbụla na ebe ịta nri ya niile gburugburu ya. Otu a ka ọ dịrị obodo ndị a niile. Jehova wee nye Izrel ala ahụ niile ka ọ ṅụrụ iyi nye ndị bụ nna ha. Ha wee nweta ya wee biri n'ime ya. Jehova wee mee ka ha zuru ike gburugburu, dị ka ihe niile si dị nke ọ ṅụrụ ndị bụ nna ha iyi. Ọ dịghịkwa nwoke ọbụla n'etiti ndị iro ha niile guzoro n'ihu ha. Ndị iro ha niile ka Jehova nyere n'aka ha. Ọ dịghị ihe ọbụla dapụrụ n'ezi ihe niile nke Jehova gwara ụlọ Izrel, ihe ha niile mere. Akwụkwọ Joshua isi nke 22. Mgbe ahụ, Joshua kpọrọ ndị Ruben, kpọkwa ndị Gad, kpọkwa nkewa ebo Manase, sị ha, Unu onwe unu edebewo ihe niile nke Mosis bụ ohu Jehova nyere unu n'iwu, unu egewokwa ntị olu m n'ihe niile m nyere unu n'iwu. Unu ahapụghị ụmụnna unu ọtụtụ ụbọchị ndị a ruo taa. Unu edebewo ihe ndebe nke ihe Jehova bụ Chineke unu nyere n'iwu. Ma ugbu a, Jehova bụ Chineke unu emewo ka ụmụnna unu zuru ike dịka ọ gwara ha okwu. Ugbu a kwa, chigharịanụ jeruo ụlọikwu unu n'onwe unu ruo ala ihe onwunwe unu, nke Mosis bụ ohu Jehova nyere unu n'ofe Jọdan. Naanị lezienụ anya nke ọma ime ihe e nyere n'iwu na iwu ahụ, nke Mosis bụ ohu Jehova nyere unu n'iwu, ịhụ Jehova bụ Chineke unu n'anya na ije ije n'ụzọ ya niile, na idebe ihe niile o nyere n'iwu, na ịrapara n'ahụ ya, na iwere obi unu niile na mkpụrụ obi unu niile fee ya ofufe. Joshua wee gọzie ha, zilaga ha, ha wee jeruo ụlọikwu ha. Ma nkewa ebo Manase ka Mosis nyere ihe nketa n'ime Beshan. Ma Joshua nyere nkewa ya ọzọ ihe nketa n'etiti ụmụnne ha n'ofe Jọdan n'akụkụ ọdịda anyanwụ. Ọzọkwa, mgbe Joshua zilagara ha n'ụlọikwu ha, ọ gọzie ha, gwa ha okwu sị, Werenụ ọtụtụ akụ laghachi n'ụlọikwu unu, werekwanụ anụ ụlọ bara ụba nke ukwuu, werekwa ọlaọcha, werekwa ọlaedo, werekwa ọla, werekwa igwe, werekwa uwe bara ụba nke unu, soronụ ụmụnne unu kewe ihe nkwata ndị iro unu. Ụmụ Ruben na ụmụ Gad na nkewa ebo Manase wee laghachi si n'ebe ụmụ Izrel nọ site na Shilo nke dị n'ala Kenan gaa ije ruo ala Gilead ịhụ ala ihe onwunwe ha, nke ha nwere ihe onwunwe n'ime ya, dịka okwu ọnụ Jehova si dị n'aka Mosis. Ha wee bịaruo gburugburu ala Jọdan nke dị n'ala Kenan. Ụmụ Ruben na ụmụ Gad na nkewa ebo Manase wee wuo ebe ịchụ aja n'ebe ahụ n'akụkụ Jọdan, bụ ebe ịchụ aja ukwu n'ile ya anya. Ụmụ Izrel wee nụ sị, Lee, ụmụ Ruben na ụmụ Gad na nkewa ebo Manase ewuwo ebe ịchụ aja na ncherịta ihu ala Kenan, n'ime gburugburu ala Jọdan n'ofe ụmụ Izrel nwe. Mgbe ụmụ Izrel nụrụ ya, nzukọ niile nke ụmụ Izrel wee kpọkọta onwe ha n'ime Shilo ịrịgokwuru ha ibu agha. Ụmụ Izrel wee ziga Finehaz nwa Elieza bụ onye nchụaja ijekwuru ụmụ Ruben na ijekwuru ụmụ Gad na ijekwuru nkewa ebo Manase ruo ala Gilead, ya na ndị isi iri, otu onye isi otu onye isi dịrị ụlọ nna ọbụla, ịnọrọ ebo niile nke Izrel, ha niile n'otu n'otu, ndị isi ụlọ nke ndị bụ nna ha ka ha bụ. Ha dịrị usuu niile nke nnu mmadụ abụọ na ọgụ iri n'Izrel. Ha wee bịakwute ụmụ Ruben, bịakwutekwa ụmụ Gad, bịakwutekwa nkewa ebo Manase, ruo ala Gilead. Ha wee gwa ha okwu sị, Otu a ka nzukọ niile nke Jehova sịrị, Gịnị bụ mmekpu a nke unu mekpuworo megide Chineke Izrel? isi n'iso Jehova chigharịa taa, na iwuru onwe unu ebe ịchụaja inupụ isi n'okpuru Jehova taa? Ọ bụ na ajọ omume Peoa dịrị anyị nta, nke anyị na-asọpụrụghị onwe anyị na ya ruo taa? Ihe otiti ahụ wee si n'ime nzukọ Jehova, na unu onwe unu ga-esi n'iso Jehova chigharịa taa. Ọ ga-erukwa, ọ bụrụ na unu anupụ isi taa n'okpuru Jehova, na ọ ga-ewesa nzukọ niile nke Izrel iwe echi. Otu ọ dị, ọ bụrụ na ala ihe onwunwe unu arụ arụ, gabigaranụ onwe unu ruo ala ihe onwunwe Jehova, ebe obibi Jehova na-ebi, nwekwanụ ihe onwunwe n'etiti anyị. Ma unu anupụla isi n'okpuru Jehova, unu anupụkwala isi n'okpuru anyị, n'iwuru onwe unu ebe ịchụ aja na-abụghị ebe ịchụ aja Jehova bụ Chineke anyị. Ekan nwa Zera, o mekpughị ihe mmekpu n'ihe ahụ e wezugara nye Jehova, ma n'ahụ nzukọ niile nke Izrel ka iwe dịkwasịrị, ma ọ bụghị naanị ya onwe ya bụ otu onye kubiri ume n'ajọ omume ya. Ụmụ Ruben na ụmụ Gad na nkewa ebo Manase wee zaa, gwa ndị isi usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Izrel okwu, sị, Chineke nke kachasị chi niile bụ Jehova, Chineke nke kachasị chi niile bụ Jehova. Ya onwe ya maara, Izrel makwara, ya onwe ya ga-amara, ọ bụrụ na ọ bụ n'ime nnupụisi, ọ bụrụkwa na ọ bụ n'ime mmekpu megide Jehova, azọpụtala anyị taa, ka anyị wuoro onwe anyị ebe ịchụ aja, isi n'iso Jehova chigharịa. Ọ bụrụkwa na ọ bụ isure aja nsure ọkụ ma ọ bụ onyinye ịnata ihu ọma n'elu ya, ọ bụrụkwa na ọ bụ ịchụ ihe aja nke aja udo n'elu ya, ka Jehova onwe ya jụọ ese ya. Ọ bụrụkwa na anyị emeghị nke a site n'iche uche okwu, sị, n'ọdịnihu ụmụ unu ga-agwa ụmụ anyị okwu, sị, Gịnị ka unu na Jehova bụ Chineke nke Izrel nwekọrọ? N'ihi na Jehova etinyewo oke ala n'etiti anyị na unu, ụmụ Ruben na ụmụ Gad, bụ Jọdan. Unu enweghị oke n'ime Jehova. Ụmụ unu ewee mee ka ụmụ anyị kwụsị n'ịtụ egwu Jehova. Anyị wee sị, Biko, ka anyị doziere onwe anyị iwu ebe ịchụ aja nke a, ọ bụghị isure aja nsure ọkụ, ọ bụghịkwa ịchụ aja, kama ihe ama ka ọ ga-abụ n'etiti anyị na unu, n'etiti ọgbọ niile unu, nke ụmụ anyị ndị ga-anọchi anya anyị, ka anyị wee were aja nsure ọkụ niile anyị, werekwa aja niile anyị, werekwa aja udo niile anyị, fee ofufe Jehova n'ihu ya, ka ụmụ unu wee ghara ịsị ụmụ anyị n'ọdịnihu, Unu enweghị oke n'ime Jehova. Anyị wee sị, Ọ ga-erukwa mgbe ha ga-asị anyị, sịkwa ọgbọ niile nke ụmụ anyị n'ọdịnihu, otu a, na anyị ga-asị, Leenụ ihe atụ nke ebe ịchụ aja Jehova, nke nna anyị ha mere, ọ bụghị isure aja nsure ọkụ, ọ bụghịkwa ịchụ aja, kama ihe ama ka ọ bụ n'etiti anyị na unu. Ya bụrụ anyị ihe arụ inupụ isi n'okpuru Jehova, n'isi n'iso Jehova chigharịa taa, iwu ebe ịchụ aja, isure aja nsure ọkụ, maọbụ inye onyinye ịnata ihu ọma, maọbụ ịchụ aja na-agụghị ebe ịchụ aja Jehova bụ Chineke anyị dị n'ihu ebe obibi ya. Finehaz bụ onye nchụaja na ndị isi nzukọ Izrel bụ ndị isi usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Izrel, ndị soro ya jee, wee nụ okwu niile nke ụmụ Ruben na ụmụ Gad na ụmụ Manase kwuru, o wee dị mma n'anya ha. Finehaz nwa Elieza bụ onye nchụaja wee sị ụmụ Ruben, sịkwa ụmụ Gad, sịkwa ụmụ Manase, taa ka anyị maara na Jehova nọ n'etiti anyị, n'ihi na unu emekpughị ihe mmekpu a megide Jehova. Ugbu a ka unu napụtaworo ụmụ Izrel n'aka Jehova. Finehaz nwa Elieza bụ onye nchụaja na ndị isi wee si n'ebe ụmụ Ruben na ụmụ Gad nọ n'ala Gilead lọta ruo ala Kenan, lakwuru ụmụ Izrel wee weghachiri ha okwu. Okwu ahụ wee dị mma n'anya ụmụ Izrel. Ụmụ Izrel wee gọzie Chineke, ha ekwughịkwa okwu ịrịgokwuru ha ibu agha, ibibi ala nke ụmụ Ruben na ụmụ Gad na-ebi n'ime ya. Ụmụ Ruben na ụmụ Gad wee kpọsaa okwu banyere ebe ịchụ aja ahụ, n'ihi na ha kwuru, Ihe ama ka ọ bụ n'etiti anyị, na Jehova bụ Chineke. Akwụkwọ Joshua isi nke 23. O ruo mgbe ọtụtụ ụbọchị gasịrị site na mgbe Jehova mere ka Izrel zuru ike pụọ n'aka ndị iro ha niile gburugburu, mgbe Joshua ghọrọ agadi, Mgbe ụbọchị ndụ ya na-agwụ, na Joshua kpọrọ Izrel niile bụ ndị okenye ha na ndị isi ha na ndị ikpe ha na ndị odozi okwu ha, sị, Mụ onwe m aghọwo agadi, ụbọchị ndụ m na-agwụ. Unu onwe unu ahụwokwa ihe niile nke Jehova bụ Chineke unu meworo mba ndị a niile n'ihi unu, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ onye na-alụrụ unu ọgụ. Leenụ, emewo m ka mba ndị a nke fọdụrụ danyere unu n'ihe nketa dịrị ebo niile unu, site na Jọdan, ha na mba ahụ niile ndị m bipụworo, wee ruo oke osimiri ukwu ahụ n'ọdịda anyanwụ. Jehova bụ Chineke unu, ya onwe ya ga-akwapụkwa ha n'ihu unu, napụkwa ha ala ha n'ihu unu, unu ga-enwetakwa ala ha, dịka Jehova bụ Chineke unu gwara unu okwu. Dịkwanụ ike nke ukwuu idebe na ime ihe niile e deworo n'akwụkwọ iwu Mosis, ka unu ghara isi n'ime ya wezuga onwe unu n'aka nri ma ọ bụ n'aka ekpe, ka unu ghara ịba n'ime mba ndị a ndị fọdụrụ n'etiti unu, unu ehotakwala aha chi niile ha, unu emekwala ka e were ha ṅụọ iyi, unu efekwala ha ofufe, unu akpọkwala isi ala nye ha. Kama Jehova bụ Chineke unu ka unu ga-arapara n'ahụ dịka unu meworo ruo taa. Jehova na-anapụkwa mba ukwu nke nwere ume ala ha n'ihu unu. Ma unu onwe unu, ọ dịghị nwoke ọbụla ga-eguzoworo n'ihu unu ruo taa. Otu nwoke n'ime unu na-achụ nnu ndị ikom abụọ na ọgụ iri, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ onye na-alụrụ unu ọgụ dịka ọ gwara unu okwu. Lezikwanụ onwe unu anya nke ọma ịhụ Jehova bụ Chineke unu n'anya, ma ọ bụrụ na unu alaghachi ma ọlị, wee rapara n'ahụ ndị fọdụrụ nke mba ndị a, bụ ndị a fọdụrụ n'etiti unu, unu na ha ewee lụrịta nwunye, unu ewee bịakwuru ha, ha ewee gbakwurukwa unu. Maranụ nke ọma na Jehova bụ Chineke unu agaghị anapụkwa mba ndị a ala ha ọzọ n'ihu unu, kama ha ga-abụrụ unu igbudu na ọnya na ụtarị n'akụkụ ahụ unu na ogwu n'anya unu ruo mgbe unu ga-alapụ n'iyi n'ezi ala nke a nke Jehova bụ Chineke unu nyeworo unu. Ma lee, mụ onwe m na-eje n'ụzọ ụwa niile taa, ma unu amawo n'obi unu niile na n'ime mkpụrụ obi unu niile na ọ dịghị otu ihe dapụrụ n'ezi ihe niile nke Jehova bụ Chineke unu kwuru banyere unu. Ha niile emeworo unu, ọ dịghị otu ihe dapụrụ n'ime ya. Ọ ga-erukwa na dịka ezi ihe niile nke Jehova bụ Chineke unu gwara unu bịakwasịworo unu, otu a ka Jehova ga-eme ka ihe ọjọọ ahụ niile bịakwasị unu, ruo mgbe ọ ga-ekpochapụ unu n'ezi ala nka nke Jehova bụ Chineke unu nyeworo unu. Mgbe unu ga-agabiga ọgbụgba ndụ Jehova bụ Chineke unu, nke o nyere unu n'iwu, mgbe unu ga-ejekwa fee chi ọzọ, kpọọ isi ala nye ha, iwe Jehova ga-adịkwa ọkụ n'ahụ unu, unu ga-alapụkwa n'iyi ngwa ngwa n'ezi ala ahụ nke o nyeworo unu. Akwụkwọ Joshua isi nke 24. Joshua wee chịkọta ebo niile nke Izrel ruo Shekem, ọ kpọọ ndị okenye Izrel na ndị isi ha na ndị ikpe ha na ndị odozi okwu ha. Ha wee guzo onwe ha n'ihu Chineke. Joshua wee sị ndị Izrel niile, Otu a ka Jehova bụ Chineke nke Izrel sịrị, N'ofe osimiri ahụ ka nna unu ha biri site na mgbe ebighị ebi gara aga, bụ Tira nna Ebraham na nna Nehoa. Ha wee fee chi ọzọ dị iche iche. M wee si n'ofe osimiri ahụ kuru nna unu bụ Ebraham mee ka ọ na-eje ije n'ala Kenan niile. M wee mee ka mkpụrụ ya baa ụba, m wee nye ya Aịzik, m wee nye Aịzik Jekọb na Ịsọ, m wee nye Ịsọ ugwu Sia ka o nweta ya. Ma Jekọb na ụmụ ya rịdara n'Ijipt. M wee ziga Mosis na Erọn tie Ijipt ihe, dịka ihe ahụ si dị nke m mere n'etiti ya. Emesịa, m wee mee ka unu pụta, m wee mee ka nna unu ha si n'Ijipt pụta. Unu wee bịaruo oke osimiri, ndị Ijipt wee chịrị ụgbọala na ndị ịnyịnya chọọ nna unu ha n'azụ ruo oke osimiri uhie. Ha wee tikuo Jehova, o wee tinye oke ọchịchịrị n'etiti unu na ndị Ijipt, mee ka oke osimiri bịakwasị ha, o wee kpuchie ha. Anya unu hụkwara ihe m mere n'Ijipt, unu wee biri n'ọzara ọtụtụ ụbọchị. M wee mee ka unu baa n'ala ndị Amọraịt, ndị bi n'ofe Jọdan, ha wee buso unu agha, m wee nye ha n'aka unu, unu wee nweta ala ha. M wee kpochapụ ha n'ihu unu. Belak nwa Zipoa bụ eze Moab wee bilie buso Izrel agha, o wee ziga kpọọ Belam nwa Beoa ịkọcha unu. Ma ekweghị m ige Belam ntị, o wee na-agọzi unu agọzi, m wee napụta unu n'aka ya. Unu wee gabiga Jọdan, bịaruo Jeriko. Ndị nwe Jeriko wee buso unu agha, bụ ndị Amọraịt na ndị Perizaịt na ndị Kenan na ndị Het na ndị Gigashait na ndị Haịvaịt na ndị Jebus. M wee nye ha n'aka unu. M wee ziga ebu n'ihu unu, nke chụpụrụ ha n'ihu unu, bụ eze abụọ nke ndị Amọraịt, ọ bụghị na mma agha gị, ọ bụghịkwa n'ụta gị. M wee nye unu ala nke ị na-adọgbughị onwe gị n'ọrụ n'ime ya, na obodo nke unu na-ewughị, unu wee biri n'ime ha, ubi vaịn na ubi oliv nke unu na-akụghị ka unu na-eri mkpụrụ ha. Ma ugbu a, na-atụnụ egwu Jehova, na-efekwanụ ya ofufe n'izu oke na eziokwu. Wezugakwanụ chi niile nke nna unu ha fere ofufe n'ofe osimiri ahụ na n'Ijipt, ma feenụ Jehova ofufe. Ma ọ bụrụ na ọ jọọ njọ n'anya unu ife Jehova ofufe, họpụtanụ onwe unu taa onye unu ga-efe ofufe, ma ọ bụ chi niile nke nna unu ha fere ofufe nke dị n'ofe osimiri ahụ, ma ọ bụ chi niile nke ndị Amọraịt, ndị unu onwe unu bi n'ala ha. Ma mụ onwe m na ụlọ m, anyị ga-efe Jehova ofufe. Ndị Izrel wee zaa sị, Ya bụrụ anyị ihe arụ ịhapụ Jehova ife chi ya bụrụ anyị ihe arụ ịhapụ Jehova ife chi ọzọ ofufe. N'ihi na Jehova bụ Chineke anyị, ya onwe ya bụ onye mere ka anyị na nna anyị ha si n'ala Ijipt, si n'ụlọ ndị ohu rigota, onye mekwara ihe ịrịba ama ukwu ahụ niile n'anya anyị, debe anyị n'ụzọ ahụ niile nke anyị jere ije n'ime ya, na n'etiti ndị niile nke anyị gabigara n'etiti ha. Jehova wee chụpụ ndị ahụ niile n'ihu anyị, bụ ndị Amọraịt ndị bi n'ala nke a. Anyị onwe anyị ga-efekwa Jehova ofufe, n'ihi na ya onwe ya bụ Chineke anyị. Joshua wee sị ndị Izrel, unu apụghị ife Jehova ofufe n'ihi na Chineke dị nsọ ka ọ bụ, Chineke ekworo ka ọ bụ. Ọ gaghị agbaghara njehie unu na mmehie unu niile. Mgbe unu ga-ahapụ Jehova fee chi ala ọzọ ofufe, ọ ga-echegharịkwa mejọọ unu, mee ka unu gwụsịa mgbe o mesịrị unu mma. Ndị Izrel wee sị Joshua, Mba, kama Jehova ka anyị ga-efe ofufe. Joshua wee sị ndị Izrel, Ndị ama megide onwe unu ka unu bụ, na unu onwe unu ahọpụtaworo onwe unu Jehova ife ya ofufe. Ha wee sị, Ndị ama ka anyị bụ. Ọ sị, Ma ugbu a, wezuganụ chi ala ọzọ niile nke ndị dị n'etiti unu, dookwaranụ Jehova bụ Chineke unu obi unu. Ndị Izrel wee sị Joshua, Jehova bụ Chineke anyị ka anyị ga-efe ofufe, olu ya ka anyị ga-egekwa ntị. Joshua na ndị Izrel wee gbaa ndụ ụbọchị ahụ, wee doro ha ụkpụrụ na ikpe n'ime Shekem. Joshua wee dee okwu ndị a n'akwụkwọ iwu Chineke, wee were nkume ukwu mee ka o guzo ọtọ n'ebe ahụ n'okpuru osisi ook ahụ nke dị n'ebe nsọ Jehova. Joshua wee sị ndị Izrel niile, Lee, nkume a ga-abụ ama megide anyị, n'ihi na ọ nụwo okwu ọnụ niile nke Jehova nke ọ gwara anyị. Ọ ga-abụkwa ama megide unu, ka unu wee ghara ịgọnarị Chineke unu. Joshua wee zilaga ndị Izrel, nwoke ọbụla n'ihe nketa ya. O ruo, mgbe ihe ndị a gasịrị, na Joshua nwa Nọn bụ ohu Jehova nwụrụ, mgbe ọ gbara ọgụ afọ 150. Ha wee lie ya n'oke ala nke ihe nketa ya n'ime Timnat-Sera, nke dị n'ugwu Ifrem, n'akụkụ ugwu nke ugwu Gaash. Izrel wee fee Jehova ofufe ụbọchị niile nke Joshua na ụbọchị niile nke ndị okenye, ndị e mere ka ụbọchị ha dị anya ka Joshua nwụsịrị, ndị makwara omume niile nke Jehova nke o mere Izrel. Ha wee lie ọkpụkpụ Josef nke ụmụ Izrel si n'Ijipt bugota n'ime Shekem, n'oke ọhịa nke Jekọb zụtara n'aka ụmụ Hemọ nna Shekem n'ọgụ mkpụrụ ego 5. Ha wee ghọọrọ ụmụ Josef ihe nketa. Elieza nwa Erọn wee nwụọ, ha wee lie ya n'ugwu Finehaz nwa ya nke e nyere ya n'ugwu Ifrem.